IPOB Igbo, ekele m unu. Lolo Nneka Chimezie na-ekwe na-ewetakwara unu ọnọdụ Igbo. Welcome, welcome, welcome. Welcome this very beautiful Sunday morning. Welcome, welcome, welcome. Welcome, welcome, welcome. Welcome, welcome, welcome. Please share. Let others join us. Good morning. Good morning. DOS family. Welcome. Ifeanyi Chukwu nwe obodo. Ndewo. Welcome, my brother. Salach nwannem. Yes. Welcome, welcome, welcome. Yeah. Ndewo. DOS, IPOB and DOS, welcome. Thanks for joining me. Thanks for joining me and share. Jude Innocent, Ndewo, my brother. Happy Sunday, my brother. Thanks for joining us. Thanks for joining me. Now, Facebook, I'm play this short drama. Welcome, welcome, welcome. Welcome, please share, let others join us. Hey, welcome. There we go. Welcome, welcome, welcome. Adobe, Ndewo nne. Mathematics, Ndewo. Ndewo yagazie. Please share, let others join us. Ndewo. Ndewo. Donatus, God bless you. Chukwu gozie gị, Donatus Owunna. Ma gbazie gị olu, Chineke gbazie gị olu, ma gozie gị, gbazikwa gị olu. Ndewo, Lost Ben. Ndewo, nwoke ọma. Welcome, welcome, welcome. Please share and like. Share and like.
Share and like. Share and like. Share and like. Share and like. Share and like. Let others join us. Okay, Asa. No, my brother. Biden Uche. No, my brother. I can never be intimidated now, my brother. Afraid of who? Afraid of saying the truth I've been saying. So I cannot be afraid of saying it, my brother. Thank you very much for your encouragement. God bless you. Ndewo Johnson Ebele, my brother. God bless you. Uche, God bless you. Okay. In the last 2 days now, I'm the most popular human being in Nigeria. Lolo Nneka Chimezie is the most popular human being in Nigeria. Because why? Abraham never na baba. Emetro maka ebe ase emetokwa n'aka. Etiri m ọnụ n'ihe zoro ezo asa ekpu ekwele. Yes, and there is no enwede ihe a na-asọ, enwede ihe a na-eso. Ọ bụrụ na Lolo Nneka Chimezie nwere ike ịkparị in the last 4 years, ọtụtụ ndị na-epushigharị na-epost ihe a na-epost. Ihe a ka ha mewere kemgbe 2021. Ịda nọdụ na befa, ọnọdụ na shop fa, ọnọdụ ebe ha na-arụ ọrụ, contribution ha wụ confusion. Oh yes member. Ndị amara ife a na-akọ. Ọkwa ụdị ndị oh yes member. Somebody anọ n'ebe ọ nọ na-apịkọsị, na-etinye anyị na agbagharịa. Then ekwulite okwu ịjụhụ question. Ịjụhụ question. Ịjụhụ question. Ịjụhụ question n'ihe na-eme gị just no a na-ekwu okwu gị join no. Emada na ya na join just mperi ka a na-eri gị, ọ bụghị na iso n'ihe a na-eme. Ọ bụghị na iso n'ihe a na-eme. So biko onye agbagotere ụgba anyị na ihe m na-ekwu. Ndewo my brother. So biko ihe m chọrọ ka anyị discuss all this morning owu ka anyị lebagodo anya na Maazị Nnamdi Kalu IPOB then nwere onwe ka o si aga. Maazị Nnamdi Kalu IPOB nwere onwe. Well, ka m nwere opportunity ekele my fans. This is the real people. Na-akwado, na-support, na-eputukwe ndị a na-ede nonsense in their place. We will not be intimidated. Anyị amara gị eziokwu. Anyị nwa ka ọ dịziri ime ka ndị ọzọ mara eziokwu. And I'm not backing down. Martin Luther King kwụ n'ọgbọtị ya ada. Ọ nọ na-anụ popular I have a dream.
that one day that voice was silenced at a time. Man, that voice na echo. If not about close to 100 years now, that I have a dream. A voice that was silenced can echo. Echo. So him na gwendi igbo onye obla na ege m ntị wo. Okwu obla m na-ekwu ihe m na-agụ na save on ya. Ọ ga sound like Martin Luther King. My voice ga-emecha sound all like the voice of Martin Luther King. Ihe Martin Luther King nke ya jiri dị mma bụ na people listened, his people listened. Muhammad Ali joined. Other people joined. Tupu ya ada, ndị be ha ghọtara ihe ọ na-ekwu. Mana ekpere Lolo Nneka Chimezie bụ ka ndị Igbo dadana tupu ha ghọta ebe m na-eje. Maazị Nnamdi Kanu bụ mmadụ, ọ bụrụ Chukwu. Ọtụtụ ndị na-aṅụrị na adọsala Lolo Nneka Chimezie. No, ha ebupụtego Maazị Nnamdi Kanu. Unu nwachere na unu na-asọpọtụ Maazị Nnamdi Kanu ebupụtego ya. Ọkwa nke ekwu ne. Ọṅụ m na bụ ndị mmadụ apụtago jụbazie question. Ndị gere ihe a na unu chere na ha ga-eni ya na egbuola Lolo Nneka Chimezie. Ajụbago question. Oya wo ọṅụ m onye push this conversation akpọgo ya bụ nkata. Ana m ebe a na-agwa unu na ihe ndị Igbo na-amarọ bụ Chineke ji Maazị Nnamdi Kanu bido IPOB. Something we can work with. Maazị Nnamdi Kanu enwedo mgbe o ji mini enwetara anyị nwere onwe. Kama na Maazị Nnamdi Kanu kpọkọtachi ndị Igbo niile ka ha bidozie njem nwere onwe. Ka m hapụ discredit ya o. Ọrụ nke ya by ime ngene all over the world. Maazị Nnamdi Kanu kpọkọtara ndị Igbo niile all over the world for the purpose of nwere onwe. Ha n'ọga ha nwa were aka ha set up their structure. Maka ị na-akọ akụkọ Maazị Nnamdi Kanu ya dịka Maazị Nnamdi Kanu obilite n'ụra one morning tara ahụhụ were ego mere anyị Radio Biafra. Tara ahụhụ were ego ya na-agba ụta m ji ego m na-agba plane na-agba plane ala n'ụlọ na-ala ga Abuja lemere ya ihe. Ya dịka Maazị Nnamdi Kanu na-eji ego o were ego akpa ya ọ rụtara n'ọrụ ya gbara ga Italy mepe IPOB, ya gbara ga London mepe IPOB, ya gbalọta ala Igbo mepe IPOB. No. Ndị Igbo ji voice Maazị Nnamdi Kanu mepe IPOB, a platform ha ji azọta nwere onwe. Save on my voice. Unu ga-emecha chọwa this thing. So onye ọbụla ga save ya. Onye ọbụla na-ege m ntị mee na ọkpụrụ ma na-esogị bụ Maazị Nnamdi Kanu na ọwụ na m so gị aka m na-esokwe. Kama na ihe mee n'ụwa na m eso ya with my brain intact. Unu na-eso enwe ndị na-eso without your brain. Nya mmadụ drop okwu and ị chọghị ịma ihe like ozugbo m bidoro live na enwego ndị bidoro n'okpọwa iyi ekwubedo okwu onye ahụ na ịma ha na brain ya apụọla. Even my worst story tunu mbuchi ikwu okwu m ga-ege ya ntị ka mmanụ ma ihe ọ ga-eji anyị tọọ ga-abara m uru. Agaghị m ebu ụzọ. So ihe mere n'ime anyị, ihe Nnamdi soro n'ime anyị ewo hate. Ihe o soro n'ime ụmụ anyị ka o nwee ike use ha hate. And ebe hate ahụ na-agụ ugbu a ka m ji na-eti mkpulitetu ndị Igbo stop ọ na ihe Nnamdi na-eso n'ime ụmụ anyị. Ọ dịghị healthy. The hate a na-eso yi n'ime ụmụ anyị adịghị healthy. They are not ụmụ anyị anaghị act ka ndị brain ha dị okay. Somebody na-enweghị ike mmadụ kwuo okwu ya abụgo n'ụzọ rizno ihe mmadụ kwuo bido kpọwa onye ahụ iyi. Ọwụ ọbụda onye ara abụọ ya na-adị ege na ị gaghị ege mmadụ ntị. Ịnụbedo ihe onye ahụ na-ekwu.
ọ na onye ahụ adị mma ka mmadụ na odebu ya nso nya na mmadụ na-ekwu okwu ị gaghị ntị ihe onye ahụ na-ekwu ya izo ndị a madman nwere ike ịpụta ọta m n'ụgbọ a na ma even my worst enemy mana ndị na-ekwu okwu a na-awụrụ m enemy ha a na-akpụ iyi. Nnamdi Kanu is driving our children crazy. Nwana onwe no enwetabekwere ha enwebekwe any evidence na in the next 10 years nya I can akọ Nnamdi Kanu atụrụ nga mkpụrụ ọka. So ihe m na-achọ ịkọwa awụ na ọnwụ na nga mkpụrụ ọka ha na sustain ya otu aka ga-eji ma abandon the Biafran struggle ya ga-eze Nnamdi ruo another 50 years. All ihe ọ na-achọ because eme na abandon the so-called struggle eji wee kwa anyị and people are not reasoning. Kam John biko ele ihe anyị niile eji pụta gbakọ ọwụ maka Nnamdi Kanu ka ọwụ maka asa na-enweta nnwere onwe. Save on my voice taa maka na ọ bụrụ na maka Nnamdi ka eji gbakọ nwa ihe m na-achọ ihu today. So anyị ga-eche ihe dị ka ebe 50 years before ekwu eziokwu nnwere onwe. Maka na ọnwụ na maka nnwere onwe na Nigeria ga-enye anyị nnwere onwe ọwashi wuto taa na Nigeria ga-enye anyị nnwere onwe wuto ọnọdụ a Nnamdi denwere anyị n'ala Igbo because pressure a na-efeel n'ihe a na-eme ugbu a n'ala Igbo nwede anyway Nigerian government ji feel the pressure of ihe Nnamdi Kanu na-eme no way. And ihe ọzọ how desperate Maazị Nnamdi Kanu ya ka m ji eti mkpu a na Maazị Nnamdi Kanu dị ready because all get anything to come out. All the ready in bido arms because so many are with Simon Ekpa. Ndị man now what I do. The action of Simon Ekpa will get pressure. It doesn't matter me gburu mmadụ 1000. And then the buy nation like that makwana anya na-egbu ndị ba ya na-ekwu okwu ya. Ihe ntị gị in the last 6 years ihe dominate conversation ndị Igbo Nnamdi Kanu. Inu na-egburu mmadụ gafere n'ala Igbo. Save on my voice a. Inu na-egburu mmadụ n'ala Igbo ebekata m na-ajụ ọwado ọkụkọ ka ha na-egbu ihe a. Just ị ga-anụ agbagburu mmadụ 10 ebe dị ụta chinwe gị ịsa ahụ gara ahịa. Enwere ndị nwe ndị Enugu atụgo ma ewu onye eze agụ. Ndị Enugu ole lagoro ụlọ gbaruo na eze agụ. Hụ otu ndị be ha mere ndị agbara ụlọ ha ọkụ onye ga-arụjiri ha dị ụlọ. Ndị agbara ụlọ ha ọkụ who will fix it onye ga-enyere ha aka. Enwebedo onye phone number nwaanyị dị ime afọ into labor maka anyị na-eme ihe nnwere onwe. Gba ụlọ ya ọkụ enwedebe ya na nwa na-ebi. Enwebedo onye lere anya nke m dere ihe ahụ nọmba nwaanyị ahụ a ga-eji erich nwaanyị kpọrọ n'ọdịa na comment section. Enwedo onye si ewu nke ụkwa ya na-eposturu ebe gbara be ha ọkụ ba ya ọkụ village. I'm sure na Nnamdi asụ ndị Igbo ugbu a na lee the price anyị ga-epe for Nnamdi Kanu pụta ọwụdụ ndị Igbo ndị otu ya nụnwa na-ajụ ajụjụ asụ ha oke ka agba Imo steeti niile ọkụ ma ndị nọ n'ime ya ọkụ ma Nnamdi pụta ha ga-asụ gị yes na anything. That is how demented they are. Ihe m ji mara ihe ahụ mgbe Sowore pụtara na a na-eme anyị protest ka Nnamdi pụtara wee kpọọ Peter Obi ahụ mma na ọ na-eme Peter Obi ata ka m pụta kwuo okwu maka ya si ya na o kwesịghị ime Peter Obi attack n'ọchị bịa mee protest ya bịa mere onwe protest. Somebody na ọ na-eme campaign somebody assume na ọwụgo na Sowore ga-achị this country onye ewu Peter ma Nnamdi pụta ya ga-asụ ga megodo the protest for nna ji asị ya for your mind ụgba Sowore pụta na ọ ga-eme protest Tinubu release Nnamdi Kanu. That is how the men enwezi onye na-agba mbọ maka the collective interest. Source interest anyị na-ekwu maka ya interest Maazị Nnamdi Kanu ụnụ sọ ya ọwụ nwere onwe then mmadụ arụta aka si leruo anya ihe a onye a na-eme n'ụzọ onye a jide eme ihe a ọ dị mma. Ndị Igbo be ha na-agba ọkụ ndị
were ane ndị Fulani na-egbusi be ha ga akọ ekwe obodo ọbụla ewuru nwoke ewuru nwaanyị lọta ka awụọ ọhịa chụpụ Fulani. No. Ihe ha nọ na social media na-ataipụ owu na asị na Maazị Nnamdi Kanu tụrụ nwa 18 years ime. A leader dịka Maazị Nnamdi Kanu mgbe ihe a na-eme n'ụwa ebe 7-8 years ago, Maazị Nnamdi Kanu n'ebe 59 years now. Nwoke nọ 51 years ịtụwa nwa nọ 18 years ime ọ dị proper? Ọ dị proper? Then onye na-enweta nnwere onwe kwesịrị ịdị anxious. Onye awụkwa mgbe esi na nga release ya ọ gabeghị nga ama but onye na-eme nnwere onwe kengo nwere efe ịzụ ụlọ ya na nwa obere nwa ha na-akwụ maka na mana onye na-enwe nnwere onwe a ga-enwe ụdịka efe ahụ. Onye dị man dị busy with nnwere onwe maka na asụ na obi aṅụrị bụ otu nkeli. Onye na-enwe nnwere onwe ga-adị anxious, dị busy ihe ọ ga-eme ya nọ nga ahụ kwatọ nwa 18 years with nwoke napụ chikwa ebe ahụ kwa ala Kenya. Onye na-enwetara anyị nnwere onwe gbagakwa ndị otu ya na nnwere onwe na ọ na-adọtara anyị gbagha ya gbala Kenya biri with nwaanyị gbagha nke nwaanyị ọ lụrụ alụ biri with another biri with nwaanyị ọzọ na Kenya. Then mmadụ ekwute ya na-ekwu o shoziri na amaghịzi m ihe a ga-agwa Igbo. Save on my video olu m ga-emecha wụrụ I had a dream. Mana ihe m na-agwa ụnụ bụ adị m sure na some of you m ga maybe by na atala m ahụ ka ọtụnụ si kwugbu Ifeanyị Ụba maybe by na m ga na-apụta ana m arahụ ụra like a baby because ọrụ m ka m na-arụ. Nke ahụ Chukwu tiri m n'ọnụ m kwupụ ya m ga na-arahụrụ onwe m ụra hapụzie ụnụ gbachizie ụnụ nkịtị. Anyị niile nọ ọkwa taa ka anyị nchachi nọrọ na-akọ asịrị social media akọ Nnamdi ya chi n'okpuru onye gara anyị ọkụ Nnamdi Akiad fọ ndị Igbo one beat mana ya amarọ kama na sọsọ ihe ọma m ji asụ Chineke ji Nnamdi mee na o hiwere anyị otu dịka IPOB with a very solid structure. Tọtụ ihe aka ijite n'aka Nnamdi Kanu ma ma sọ nwere onwe mba. Okay, Ofonya's Lolo. That Enugu was about 16 years when Nnamdi Kanu got her pregnant. Maybe that one didn't know in the know. Odumma. Okay, please, madam, can you tell us more about the house he has bought with IPOB money that was gotten from Igbos and where the house is located? Or the one necessary? So na ana ma de mepewe ihe a ga-ajụ ma ajụjụ do Adam busy ọ ga-adị short ana ma emepewe ihe. Now ka anyị lekere ka anyị gbatu no touch na Nnamdi Kanu na nweta nnwere onwe. Nnamdi Kanu nkoga with ụwa zuru ike. So Nnamdi Kanu chiri n'Enugu da. Ema ọtụtụ ndị na-elewe Nnamdi Kanu anya mgbe anyị nọwara aha ya. Mana Nnamdi Kanu walk ga with ụwa zuru ike. Biko ọ bụrụ na ihe ị chọrọ ikwu na ị ga-edite ya comment section nọkwa n'ebe a na-ede ihe for once na-ebihave nna ka ndị isi dịtụ mma for once onye una na-emetụ owu n'ọta akụnụ ga-eche enwe dị Biafra na-enwekwa ihe a na-akpọ freedom of speech
anyị na-ebe akwa na Tinubu na suppress anyị na-ebe akwa na Nigeria na suppress anyị na-ebe akwa na na-amajalize anyị mana anyị lee anya don't you think na ọwa anyị ji aka anyị na suppress onwe ọ wụzie na anyị nwa bụ ndị Igbo na suppress somebody's voice ka ezi ọnụ anyị niile ga-eji collectively complain ọ wụrụzie na anyị nwa bụ ndị Igbo na-atagbuchi onwe anyị at this point ka ezi nwere onwe anyị na-azọta anyị lọtazie n'ala Igbo ọwọta ka anyị ga-esi eme nwere onwe mana nna ama m na okwu unu ekwute okwu ebe ọ ga-emetụta Nnamdi nchọkụ distract am ike unu a ga-edistract m so mana m ga-alike unu ka unu behave to with decorum ka ndị isi dị mma so onye bata biko mute onwe gị so Nnamdi Kanu anyị amadị ebe Nnamdi Kanu bidoro biko mute onwe gị Tony Nnamdi Kanu bidoro tụwaziri ike save on this video unu ga-eme ibi echi maka ịma Nnamdi Kanu na-eso unu amacha history ya ọ dị mma ka unu marata history onye anyị na-efe unu mana adịghị m against nwere onwe mana ana m question the personality of onye na-eledu nwere onwe so with the attack with ihe a na-ekwu it's obvious na ndị Igbo ekwughị ha ụmụtụ nwere onwe ndị Igbo adịgo obsessed onye ọwụrụ ndị Igbo some adịgo obsessed with Maazị Nnamdi Kanu and then some chọrọ ka destroy ya IPOB wozi ndị na-support ime mmadụ attack so ka unu ghọta this scenario maka ama m ọtụtụ ndị Igbo na-reach out to me ilekwa anya na my comment section hụkwa na ọwụ onye ọbụla na-awe maka n'uche unu ya kwogbuo ne m enwekwe ndị ka na-support m ka ghọtara ihe a na-eme so it's a two-win thing so ọ na-aṅụrị na maka a na-ana m no so biko calm on down I hate Nnamdi Kanu mana onye si na-aga ekwu okwu I scrutinize somebody na-asọtara anyị Biafra ọwụdụ na Biafra ka unu na-asọta so Nnamdi Kanu started out with from Ụwazirike ilekwa anya ote Maazị Nnamdi Kanu chi pụọ n'aka Ụwazirike enwere an atom of an atom of dishonesty so for him to do that already in his person Maazị Nnamdi Kanu otu o jigoduchi n'aka Ụwazirike nna ya ukwu pụọ enwere an act of dishonesty maka ihe asị ya ga-emepe radio Biafra because assuming na Maazị Nnamdi Kanu mepe radio Biafra must up aka continue basa maybe by now because maybe by now enwere n'ebe agadebere mana Maazị Nnamdi Kanu hijack that radio Biafra for his own as a business entity for himself kama na ihe mezi n'ụwa ọṅụ m happiness m owu na o jizi that radio Biafra kpọkọlata ndị Igbo niile for nwere onwe nke m nwa nụkwara key in although I wouldn't be a member of IPOB ọtụtụ ndị Igbo ihe ejiri kesa ihe ugbu a na ahụ na awareness a na-ekiri for behavior Maazị Nnamdi Kanu adịla too much and is penetrating the people so a na-achọ something a ga-eji deceive kwe ndị mmadụ that ihe awụ distraction ka ha mere mana ihe a na-ama ahụ na that distraction ha chọrọ ime also erezukwele question and also enyekwele ndị niile chọpụtara ihe m chọpụtara ọ na-suppress their voice a voice to speak and then na-agwa ụnụ onye ọbụla ma ihe ga-enye aka please don't be afraid pụta bịa chie ọnụ kwubu okwu ka emeje IPOB ọwụ Maazị Nnamdi Kanu nwe IPOB wụ ụmụ anyị niile gbakọrọ nwe and ọ kwesịrị na Maazị Nnamdi Kanu kwesịrị nọ under IPOB and not IPOB being under Maazị Nnamdi Kanu mana brainwash go ọtụtụ ụmụ anyị to the point wụ na ha chere na IPOB Maazị Nnamdi Kanu can wake up one morning say there is no more IPOB and we accept it like that so ndị nwụrụ anwụ anwụ sara ndị gara nga maka ya ga-asara ebe m na-eje so which means ọtụtụ n'ime na adịghị loyal to the struggle na-ekwu maka no maka ihe unu na-akpọ na ihe unu na-ekwu unu adịghị loyal unu eme ha the struggle onye unu na-eso Maazị Nnamdi Kanu ma ihe ọ na-achọrọ ya mee and defend not the struggle because omume Maazị Nnamdi Kanu wụrụ na ọ na-adụwa afọ the struggle so ya continue ebe okwu m na-aga so ọ bụrụ na ihe ndị Maazị Nnamdi Kanu na-eme ugbu a na-adọchi ya the struggle azụ ya dochiwe ya azụ so which means ọwụ struggle ka ụmụ anyị na-anwụchichi otu for
ebe m na-eje. So maka ndị na-ewekọ ihe ha na-eke ụjọ owu taa ka m hụwara intimidation attack and all that. No be today. So Maazị Nnamdi Kanu eruo ya na ụwa zuru ike lụọ. Anyị nụrụ mgbe ụwa zuru ike gbara ya ọtọ and all that. Ya lara owere redio Biafra ya silence ụwa zuru ike, destroy ụwa zuru ike. Peak is the radio. So a dishonest man will always be a dishonest man. Onye nwere the mind they hijack ihe onye ọzọ is not an honest man. So ekwesịrị ole mgbe due to omume ọ na-eme oru ole mgbe a ga-agba ya touch jụrụ na ya ajụjụ ka anyị mere ebe o duru anyị eje. A na-agbanwe onye isi agbanwe. So na IPOB ka m na-ahụ nga one man na-apụta dissolve executive naanị ya were executive ga-akwụ ụnụ promote another executive. That is how bad it is. Agaghị akwere ya. So Maazị Nnamdi Kanu enwedo soji. Maazị Nnamdi Kanu enwedo shi. Maazị Nnamdi Kanu enwedo shi ọ gbara were ego gba plane go anywhere in this country with ego kpatara n'aka ya. So na ya na-aga emepe IPOB branch. Ọ country ọbụla ga-emepe na ezie ya abịa so onye isi a ga-agbara ya plane tige na hotel. So ụmụ mmadụ tacha ahụhụ build cha ihe ya wụọ an empire build ya gbụwa ha aka ga share the something ya wụọ an empire ụmụ anyị tara ahụ ma ndị nwụrụ anwụ buildore ya na family ya. Ya wụọ an empire agbakọ buildore ya na family ya ụmụ anyị na-ata ahụhụ. So ka ileke n'anya trials Maazị Nnamdi Kanu enwere ebe o chukwere mee mistake. Maka na ihe mere Maazị Nnamdi Kanu ji mee ọtụtụ mistake na-ebi ndụ otu dị mma wụ eze onye agwala m echiri Maazị Nnamdi Kanu eze onye agwala m echiri ya. So ịgwaghala ya okwu taa na how many people ka abụsagoro taa unu si abụsa ọwụ Lolo Nneka Chimezie kwuru na abụsa onwunu ka unu na-abụsa. How many people ka innocently abụsagoro na aga m awụrụ unu Ifeanyi Ọba never. Aga m awụrụ unu ndị South East governors never. Aga m awụrụ unu ndị eze ndị eze were innocently killed na asị na ha awụsabụ. Aga m mma na isi nye ala. Ota na m kwuru okwu ugbu a na awọla m sawa kwe ya na-ekwu nne nye m ego. So amaki ahụ for death. So Nnamdi Kanu awọla Muhammad. Treason, blasphemy. Ikwuhala anything about Muhammad ya wọ blasphemy egbu onye ahụ. Eleba n'ihe anyị na-akọndem ndị Muslim na-egbu mmadụ because ọnwụ na mawụ na onye shiri ike kwechiri ekwechiri mana chimso ụdị ihe ọnwụ ihe eji ekwugbu mmadụ mana onwunu unu ekwu out of your stupidity ụfọdụ ụmụ anyị alakpuole n'ili that ought not have been because of one man. Maka one man ọtụtụ ụmụ anyị abana n'ili out of his own carelessness. Onye a ị na-ebi udu ihe ị na-eweta na amount si ihe redio Biafra na Nigeria kama ị ga-atụkpọ nwa ahụ n'ọnwayọ onda na nwayọ. Enwere onye ga-awụ ya arụrụ ihe Maazị Nnamdi Kanu na-arụ agịda amasị ọ na-arụ sochetin. No, but the thing we need that popularity. Only that popularity. Or it's not about, it's about the popularity. A wage there. All trial and name the Kanu was so popular and you would wear trust or ya. So only that popularity to end the trust. This fanatical trust so one the mother without trial. You know, my call back I'm not to my way. Yeah, no, I saw you can never compromise. Hey, oh, I know not the savior. Or Nnamdi Kanu is another savior. The guy was perfectly now no job. Yeah,
umaya neso. Yeah, put a simple bail condition. Had 4 people. What 4 people going to put? See ya. You can have more than 5 people no. Ndo $1 no nwayo. Kama Nnamdi Kanu ga-atụpụ nwa ahụ. Reach weze out to ndị Igbo build weze mba. Outro that popularity. Can you Adam today? Ndị Yoruba nwere soja ngeme ị gaghị abata be ha ka ọkpakpa ya anyhow. They will challenge you head on. Can you Adam the dedicated he build security for ndị befa. Ozugbo ewepụtara ya na nga Can you Adam so ọgada akwụkwọ. Ozugbo ọpụta ndị be ha si tie da nye ya ndụmọdụ ya anọ. Ha na ha wọkọ ya ga school. Today ya ara nke kamfu. Ịmati anya ịchọ ịba unu na-ele anya unu na-anụ na enwe ihe dịka mgbe ndị Hausa na-achị isi na a ga-eme sharia court na Yoruba land. Ya pụtakwu okwu ndị be ha so ya wụ onye na-fight for nwere onwe. Onye nke anyị pụta bido onye asị ịma ị blame government. Udi blind anụ anyị dị na mkpu na onye a lekwa ụdị ndụ onye a na-ebi. O kwesịrị ndụ onye na-achọta azụta nwere onwe kwesịrị ịdị na-ebi. Kama a ga-ege ntị leba anya na kedu ihe onye a jiri kwukwe n'ihe a. Nya ekpuchie dị ihe ọjọọ mere. Tọwazie aka onye kwuru okwu. Maazị Nnamdi Kanu violated his bail condition. Amaghị m ihe a na-abara court ọwụ inye ya bail condition. Agide enye ya bail condition. Elewe n'ihe o ji gawa court je bail, court na grant bail a ga-enye condition. Maka enwe n'ihe ejijide gị in the first place. Mba, agaghị enye ya bail condition. Ya violate bail condition ya niile. Ndị be anyị dị happy ma ndị politicians a damaged. The relationship anyị na ndị politicians anyị na-agachaghị all propaganda Maazị Nnamdi Kanu buru against them. Meziri ndị governor side na act with impunity because anyị egeghị ha ntị. Enwe ihe ha na-eme dị mma according to otu Maazị Nnamdi Kanu si wee mgosi anyị. Ọpụta ha ala ugbu a na-asọ onye emene nke ọja so taa na-apụta anawa ụnụ anawa onwe na-awụ Lolo Nneka Chimezie. Mụnwa ka ụnụ mkpuchi ugbu a na ụnụ ga na-eche ụnụ enwe no defense. Ụta m na-ekwu okwu a na-enwe onye ga-apụta defend ya no ihe a ụnụ na-akụ eri. So there is no how I will answer it. Mana anyị ga-ekwugide ya ndị be anyị emepe anya. At least to some extent joy ajụjụ. So akpọ ya si ya gịnị ka ọ chọrọ. Ya si ya chọrọ ka arụ ọrụ anyị ụzọ, achọrọ ka arụ ọrụ anyị seaport. Asị ifọ ndị gọvanọ ga-aga force federal government. Asị ya ngwa ya nọ nwayọ. Ma chetakwa na enwere 2 senators grantere ya bail. Maazị Nnamdi Kanu pụta kama ihe na ndị gọvanọ kwuru. Orudu 2 days ya pụta boho ochie n'ọhụrụ na ha ebitiri ile na ihe ha kwuru ha emedi ya wo. Ọta ekwe aka ya take a salute from that security ha build. Ma mgbe ahụ ka ebido ya ma ebido ele take a salute challenge. Ịma ọtụtụ n'ime ya mara ihe eji eme Operation Python dance. Maazị Nnamdi Kanu just grant a bail pụtara n'ụlọ ha na salute from a kind of military organization in a country. Agwara ya nke anyị amaghị nke a see ya n'efere mba ụwa ndị Naijiria hụ. O dozie ha ya na Nnamdi Kanu release pụtaziri iche ha ọgụ. Ha akwadono akpọta ndị amị ebe a ka aka na ọgbajishie senators. Mana eburu ya nọ ndị senators na ndị gọvanọ kpọtara ndị amị. Not knowing no his action kpọtara ndị amị. Isikwa na ya ikwuo o nwere this demented range fanatics ahụ kọsigoro brain.
to his defense. Emma no media bido so o build that media warrior from equal ada ewrash damaging. When the meleno tigation building it on lies and propaganda and damaging and intimidating people. Ke would do where they are. And only little query ya ejideng trasha. Not for me. Not for, and what do you know get Martin Luther King can until him that nobody will silence this voice. And I'm up call on him that mean federal government has silenced him. One hope was the man here Adema or silence him. Sharon aside the people or silence him. But as a lazy ebe the problem she went origin. Nany dream major what was to go or what a barrier and banner mistake woman a mail. Cap was a yolo be silence him. And no nation went on my name. So some as in Nam the Carlo Wanyana town. That is why people did not chat. Because no matter how when I take at any day, grandma didn't Nam the Carlo is so only let hitra. A warrior nala. Destroy young damaging. In a lake when on young answer, in a lane, I'm on my own one at that. Take a final job for the weapon where defend the Gidama Nam the Carlo, defend the Oyana, and what the case if I need job for lose Nam the Carlo. Let me hear auto has damage if I need job for Canada damage for that man today. We are Uchi and any loan name and Anthony loan maybe Canapa dope. Leoto Haji if I touch and why I had check. Have boom water, cheer potato. So, Martin Nam the Calapotazo one, I say what tell you from my water I mean. Because someone know when this kind of supporters that cannot process in your mother Niku. Up hello one on your blood Hagabolo. So, on our channel is safe with this kind of mad. Then I know Kumba. I checkmate there because your blood see and went taking one I got here checkmate. Can we do one they are? Because him now to know what to do. Come on, Gana, we are to come on pushy because Ndim Bozo now Gana comment section when you know on a penchai in a very bad light. Can you not advise us someone to push it? Because Bagan na constructive conversation. Otani am I to number drugs and didn't do to under pota, not one them mad and dara, how you defend the what? What told you would drugs going. And when he came engaged in a constructive conversation, now one on what I didn't mean. Advice coming in. So, Martin Nam the Cala Volet and his bell condition. Man, you ought to my chief, or make me chief. Otoro and the mad when somewhere, Otoro you where a mini god. So, ya may achieve. My hotel take salute. Yane Kukwe ya honey. Because a man damn attract to look na bear. Na showcase ndị ọkọ ndami. Ịma ndị mmadụ che na ndami also Britain ụra. Kewa na Chimezie Nnamdika. Before ndị amị aga ihe ọ na-ekwu na atụ m ụjọ. Na mana mechere na ndami oge bido tụwa bomb na East. Anyị elegeghị ihe ọ na-ekwu. Then ndị leaders na politicians so kwesịrị ịdọ ya aka na ntị. Ọ damage go ha. Any of them makata na pụta kwuo pem. Na ihe onye a na-eme dị mma. Ụta unu si wee sewa onwe unu. Unu ga-eji sewa. Ndami then right under siege or Chimezie Nnamdika. So Ndami Nigeria no send because in any line they may was buy can me so basa and don't hear hatch because hatch in leave. So the confusion they need it. Oruzem but Ndami and Chimezie Nnamdika. And then we chief of I can question Ndami Nadia. Ya which what show on them mad. One that on them mother Lawasha and Ndami Nadia bo would you shall one boy no there. Today, the 29 people who want a compound Chimezie Nnamdika na fari beku. Ekwechi mota na eme 30th May. Pictures ha geje beni nobody remember them. Nda nwuru kokoko. Ada akwa ha they are nothing so long as egburu Chimezie Nnamdika ala adira ya ndo. Orukwa na ọ na azọta anyị nwere onwe so long as egburu ya.
egburu those people ya dị ndụ ọ ihe ha chọrọ. No, we have to scrutinize Maazị Nnamdi Kanu ka anyị mara ebe ọ kpa ya eje ya disappear. Okay, ebe ọ ma na ọ ga-agba ọsọ ebe ọ ma ụzọ oto nwere ike isi gba ọsọ gị, why not ịgba ọsọ ahụ? Why not Maazị Nnamdi Kanu ịtụpụ nwa ahụ gbaa ọsọ na until ya mee ndị amị attract be ha egbuoro ya ụmụ? No, ọ nyedere ka ndị amị bịa gbaa egbe be ha ka ọ hụ excuse ka ọ hapụ ịsị na ọ jọmpụrụ bel. Onye ka a na-aghọrị ka ọ hụ excuse o ji amịpụ. Ndị na-akpọ m iyi ya, ndị na-akpọ iyi, ihe unu ji akpọ iyi, adị m sure na ndị ụmụ ha nwụrụ na that thing will never forgive Maazị Nnamdi Kanu. Mana ha ga-ekwu n'okwukwu na Elena Means ha ji ekwu. Ihe nke m jiri dị mma bụ na already adịgo m popular nwe na Means m ji ekwu eji anụ ụlọ mama. Ọtụtụ ndị mmadụ ihe mere na enwe Means ha ji ekwu a ga-eji anụ ụlọ ha. Ọsọ ga-agba. Maazị Nnamdi Kanu ọzọ anyị hụrụ ya bụ n'Israel, anyị na-akụ aka. Powerful. Chefuo na enwere ọbara agbara na befa. Enwedo anya ndị otu ya amachidi wee candle light ihe a na-eme. This fish magnet nwụrụ Igbo youth niile nwụrụ ya candle light. Onye bịa lead that candle light wo very dark man. Our ndị IPOB 29 members Maazị Nnamdi Kanu agbagbu ha. Maazị Nnamdi Kanu eruo na Israel. Enweghị otu o si more organize candle light for these people, for these holy people, for his sake. No candle light. No, now ọ mụọra ha candle light. Amara ha mara na enwere ihe mere nụ. He needs to suppress that news na enwere ndị agbagbuchi na be ha. Because someone suppress that news. Anụ ya ndị mmadụ scrutinize ya otu ihe ahụ siri mee. Ọ ga-eweta damage. Ya si nọrọkwa ebe ahụ kwuo ebe nke bụ okwu. Biko ihe m na-ajụ ndị Igbo na mgbe Nnamdi Kanu si na nga pụta violate his bail condition. Ihe niile ahụ o kwuru that BSS all launched that time. Ụmụaka ahụ ọ kpọta agbagbusiri ele otu o siri nyeta aka na this struggle. Gwadịna m otu o jiri nye aka na this struggle. Gwana m otu o jiri nye aka na this struggle. Enweghị otu o jiri nye aka na the struggle. Mana Jos na enwe ndị egbuchiri. Kama Maazị Nnamdi Kanu ga-agakwa n'Israel ahụ chịkọwakwa ndị otu ya. No, ya nọkwa dị ya na-ekwu ihe awụ onye sa anyị anọghị na Nigeria, but every time he engaged in activities in the Nigeria. Asa anyị Nigeria wuzu mana enweje ihe na-eme na Nigeria ọsọ anyị na ya anọghị ya. Enwe ihe na-eme na this same Nigeria ọsọ anyị anọghị na ya chi ya ọnụ. Because most of ihe ndị okwu gashiri eji wee gazi ndị gọọmenti jizi wee wee iwe gazi gaga ụta ya ọkwa ihe gbasara Nigeria, ọwụ ihe gbasara Biafra. Na Buhari anwụọna enwekwa onye nke dị ndụ na-akpagharị ya asa ya na Buhari anwụọna. Ele ote okwu ahụ si nye aka. Ele ote okwu ahụ si nye aka na the Biafran struggle na ihe niile ahụ o ji hype ịma anyị na-abara federal gọọmenti ka ihe unu ji gapụta mana enweghị onye lere anya ihe ndị ahụ o megachiri o kwesịrị ime ya. Enwere aka omume ya ahụ ga-enye. You know why? Enweghị onye na-agwa Maazị Nnamdi Kanu okwu because ọ bụrụ na enwere na-agwa ya okwu a ga-ama na ihe ndị ahụ ọ na-ekwu dị wrong. Ihe o kwesịrị na-eme ewu diplomatic movement na-enwetacha evidences na-enye mba ụwa ihe ha ga-eji nye anyị obodo nke anyị. No, ozugbo o si na ngapụta ruo ndị DOS nọ mgbe ahụ chi checkmate ihe ọ na-eme chi ji ya question ya achọ ha.
na Maazị Nnamdi Kanu ka m jiri hụ ofu onye na-dissolve executive naanị ya kwụrụ build another executive. Ahụghịbeghị m ya n'enyi organization before naanị ya. Because ndị ahụ na ọ na-ewepụ ndị ga blackmail ha no. So ile anya maka okwu a m na-ekwu ndị hụrụ ya na-ehiele nne mana ha anya ha agaghị ekwu okwu maka ikwu okwu ihe a ga-ebo gị. Ụfọdụ n'ime ha asị na m gakwa Sokoto again ya chichi ya ma but ndị a na-agwa n'ihe ụnụ jikwere n'ihe nwaanyị a na-aga Sokoto ebe nwunye m na Maazị Nnamdi Kanu ji. How many people ga go m ga-eleta mmadụ na Sokoto m bịakwa ga again for works. Mana ihe ahụ ekwuru ugbu a na ọ dị ha ka nke ahụ esel atụ federal gọọmenti akwụọla m ụgwọ it won't sell. Even ihe m na-ekwu ụfọdụ ndị mmadụ mana ọnụnụ ihe awụrụ n'okwu na enwedị ihe federal gọọmenti agaghị akwụ onye ọbụla 1,500 naira for Nnamdi Kanu. Ha ewebago Nnamdi Kanu ha ewebago site ihe na-akwụ mmadụ ụgwọ fọ. Ka m jike n'ụlọ na Maazị Nnamdi Kanu nọ na nga na a na-agbasa ụlọ ọkụ ndị Fulani na-egbucha ele ebe o si enye Tinubu nsogbu na ọchịchị ya. So achọrọ m ịma ihe federal gọọmenti ga-eji gaa hụ mmadụ sị mmadụ achọrọ m inye gị ego na onye ha ka ejigoro ọmụna mgbe ọ na-aga n'ụta ya la asa na-achọgachi ndị ga-ekwu ihe a ga-eji apịa nga na atọọlụ ọnya nga ọ bụrụkwa nga 10 years nga mkpụrụ ọka ele ihe federal gọọmenti nwere ike itinye Lolo Nneka Chimezie ego ka gịnị mee. Maazị Nnamdi Kanu echi atụrụ ya nga nwere onye mmadụ went about their business enwere onye nyere ibe nsogbu enwe onye mere protest even. So question m na-ajụ ndị Igbo ma nga nke mbụ ọ gara ọ dị proper and could it have been avoided? Ụmụaka ya gbagburu na compound ya n'afara Ibeku ọ dị proper could it have been avoided? Mana na absolute power corrupts. Onye ọbụla na-arụrụ gị ọrụ wee zonye agwala m na-aga agwa okwu ọ dịkwa dangerous. And then imagine that the child is becoming dangerous to our existence due to ihe ndị ọ na-emegashi and due to the fact that maka na mmadụ mekwe n'ihe ekwuo ya put onye ahụ in check. Ọta Bill Clinton dịnyere secretary ya ekwuo ya put ya in check. Ya bịa mee project ndị America ọ dịka oge eme ihe ahụ again. Mana onye nke ụnụ tụra nwa 18 years and ụfọdụ sọ 17 ụfọdụ sọ 16 ime ekwute ya ọ na-akọrọ ya aka o weruzie ịchọtụwa nwata tinye ezi ma mgbe ahụ ka ụnụ ga-agwa ya okwu. Makwana mara na ihe ndị anyị na-complain ka ọ na-akondoluzi. So ya agakwa kwuwekwe ememe ensas na-agbasa ahụ Biafra kama ọ ga-eji na ensas ahụ kwuo okwu na ihe awụ ihe m ji sunu ka ekewa Naijiria agaghị awa ọkụ a na-egburu anyị youth. Kama ọ ga-ekwu no ya kwuo ihe ga-egosi na ọnya nwa instigator the ensas akpakwa ejere m ya. At that point enweghị m ike defend it boldly maka onye ọbụla na-agwa onwe ya eziokwu nwere ihe na-agaghị defend nwu Maazị Nnamdi Kanu on. Ndị ọbụla sị na m kwukwu achaga watch na my page I'm very careful n'ihe m na-report about Maazị Nnamdi Kanu maka ama m na enwe ihe ndị o mere ọ na-ekwechighị ime. So m bịa defend ya Maazị Nnamdi Kanu na ọsọ nara ndị amị egbe gbagbuchie ndị amị gbagasha property politicians ọkụ m depend on such a thing. Mana enwe ndị na-edefend ya akwụwe and okwu ihe ha oyut amalie. Maazị Nnamdi Kanu ebiri okwu ihe ha ensas ebiri ọkụ na South East. Youth ya ebido gbachiwa ihe ọkụ. Ọ nọkwa obodo oyibo that is i control mmadụ ekwecha na mmadụ fanatically that you can ask question mana mgbe a ga-emenye gị instruction gị ekwu onye asị ya mba ihe ị na-eme adịda ọ ga-etiga anyị na nsogbu. Na ọ ya wụ na ekwuru okwu na ọ tụra nwa 18 years ime ya na enweghị onye jere question ele otu o chiri ma o wee jụọ okwu ele ebe nwa ahụ ugbo ele ebe nwa ahụ nọ ya na nwa ọ na-ekwu ihe ndị mmadụ na-ekwu na private life ya. A leader enwezi private life
you must be scrutinized. And then when there are things that are expected of a leader. So, yeah, I got Kenya. Be with one 1 year. I want to be with 1 year. Settle down there, going to try the one. On your question on the busy now, Pagari. Now, Pagari no 1 year diplomatic movement. Yeah, Gana. Kede Gondo Menya, the man not to touch general. Save on my voice today. I'm going to need there next year. Master Gill. And when you my hair bem no Eminem Innovation Committee chairman. Makane kwendem mago ha dissolve for ya. Go asha about me oto no ni bo. Mpasa shaka. Yeah, wo 5 years ya now. Onye Yoruba na alụ so ka aga enye onye Yoruba ka I were aka I me ihe monitor ya. Anana ha 80 million naira ogba na rie. Where ha dike. Ha chọsịrị ịga court. Kịta ka a na-ekwu na Madam Pinto kwukwuru ekwu. Unu ga-emecha sị Lolo Nneka Chimezie kwukwuru ekwu. Mara m ndụ ma nwụrụ ma nwụ. Mana ana m ayọ Chineke ka m ndụ hụ mgbe ọ ga-ebi. Otu a nọ na ebe ahụ anyị n'ụgbọ ya na-ekwu. Ụfọdụ na-ayọtị m na-abịara ha meeting because at time m hapụrụ ha meeting ha. Madam Pinto kamgbe ị na ndụ abịa meeting nweze na-ekwu eziokwu. Madam Pinto enweze na challenge na Madam Pinto enweze na amen. Mgbe ị bịa na challenge na-ekwutere ọha na alụtara ọha. O ruzie mgbe eji nke adọ gị vam ọha anọ. Ụfọdụ makwa na eziokwu ka ị na-ekwu agba nkịtị. Then that set aha jiri ka e were dọ vam na na-ele ha. Ka ebe m ga-enweta the energy to come. Mana I'm still here. Nka ga-akwụ n'ọgbọ, nka ga na-ekwu eziokwu mana save on today's broadcast. Unu ga-need ya. Dịka ndị ahịa ahụ si need my broadcast na abịa ụgbọ na ajimeli ihe a ga-eme lọta ga-esi eme. M nye ha advice gawara onwe m. Ya ka a na-eji eme ndị mmadụ mee ihe establish asị gị Lolo bịa m sị ọnụ na-asị m bịa jụ m gara manụ ga-ezu a na-atụ asị a na-ekpuchi ya. So the moment e gburu Maazị Nnamdi Kanu from Kenya ka o kpuchie ndụ ya na Kenya ebonyi Ifeanyi Uba. Ifeanyi Uba nwụrụ n'anyị mana ọ na-aga ekwugbu m maka mena Chimso mkpụpụ ihe ahụ etiri m n'ọnụ m lakpo the rest ekwupụla m ya wee kwupụla m ya nwee peace nwee ike ịra ọrụ nwa m nwanyị. Ele ihe wo onye a mee ihe kama a ga-hold ya responsible for his action. Ya peddle lies enyere ya aka ka ezini ka anyị ga-eji agbaji olu ka ezi leader anyị na-agaghị echekmete Tinubu ugbu a na ndị Nigeria agala na Instagram ndị World Bank gwa ha edizikwa na Tinubu ego. Tinubu alọtabeghị ndị otu ya alọtabeghị okpogbu iyi. Imagine nke anyị ga-apụta ugbu a na asị Maazị Nnamdi Kanu ego niile enyere gị gịnị ka eji ya mee. I'm telling you ihe ndị mmadụ ga-enwe onye nke na-azụ iwu onye IPOB. Ahụrụ m onye IPOB mana ọ mitichara IPOB. Enwede member of IPOB egwukwe mgbe destroy ha. Egwukwela n'ụlọ. Ọmụmụ ahụrụkwa m onye IPOB. Ahụrụ m onye nke mana ọ mitichara ha for you to know how people think. So, Eblado Maazị Nnamdi Kanu ya bụrụ ụzọ leadership a whole leadership otu ya bụ to damage ha so ha set ya up. Na maji federal government chiji don onye ọbụla all over the world. Ga tụ onye otu onye ahụ na otu isi mara onye ga trust. Ị need ha iwere ha nye ihe dị ka ndị CIA anybody kwụọ ha ụgwọ ha. Aga ngita nke ọkụkọ ebe nọ. Very soon ndị Iraq anụnwa ndị America na ọbịa ha ga agbagbu ndị DOS nyere ndị America information ebe ndị ahụ nọ. Ndị Iraq ndị Israel na-aga be ha nga ha na-eri nri sụgbuo ya ndị DOS nyere ndị Israel ka i wee hụ how demented akọ ya mmadụ ebelivu ya ka i wee hụ how demented ndị sa ha na-esozi onye adị. And they quote each bonus in Lolo Nneka Chimezie. Otu ahụ ekwu ya onye ọbụla ga-anọbe otu onye ọbụla nọbe
Game when ya kwobata na WhatsApp group or ya ana share ya believe we na share. Nga mo Maazị Nnamdi Kanu. It is wrong. Na if anyo ba no be. Aso plan if anyo ba no ya agwa federal government. Ana maji eni ihe if anyo enwedo onye Igbo na achodo nwere onwa. Enwedo onye Igbo no nya the responsible man the business man ihe mere the elite ji wee la azu. O ji se dị ka owo ndị tout no se n'ihe a. Most of our elite wo elele Maazị Nnamdi Kanu anya owudo onye eziokwu and owurukwa na onye ga-agwa okwu and onwe this demented followers so ịpụtakwuo nke bụ eziokwu ha jide nsewasa onye ọbụla lakpuo even though ha ma the danger opposure anyị mmere some people ji wee nwụọ asị m ya gburu mana action ya so okay ịlọtakwana ba na nga ngwanụ n'ọnụ nwayọ tụkwa ọnwa ahụ ka enyere gị aka no ọ ka chọrọ ịnọ na nga na kontrolu IPOB and the leadership onye iro gị ji gị ka chọrọ ịnọ ebe ahụ onye iro gị ji gị na-achị otu gị that means i were de n'otu ahụ kpawa onye iro gị n'aka of course ndị otu ya ga-ekwenụ maka ha ma they know what it entails. Thank you very much. They know what it entails. You know. So, ozugbo ọhụụ na ọ gaghị a control ndị DOS ebruzo were obo na-ebu ha kpọwachi na asọ mgbe ya ka e bidoro nnọwa n'aha ndị Maazị Nnamdi Kanu popụtasị anything about IPOB on the social media mana ị ga-ana ndị mmadụ na-agba ntị na ekwechite ikwu ihe ndị ahụ on the social media ana m ajị ndị mmadụ isi ọdụkwa ụnụ mma ebe ka a na-anụ ihe anya ile ha na-eme nọ na social media agha na na ha alụwara aka mgbe Jenụwarị m ga-eleta Maazị Nnamdi Kanu pụta kwuo na ọ sị na DOS onye isi amada m ri na achọrọ ya chịrị ha achị ka asa achọ dị iche ha achị kamgbe ahụ ka ndị otu ya bido popu m mana ha na-alụ kemgbe ahụ. So showing that ofu onye ka the whole of the no Maazị Nnamdi Kanu kwesịrị nọ under IPOB and not IPOB under Maazị Nnamdi Kanu. Take it or you leave it. Dịdị na nọ ngo mana kamgbe ọ kwụrụ ahụ na he couldn't control IPOB ya gazi polite ndị autopilot ihe ihu ọ na-eme mkpọtụ na-ekpu eri ya n'ahụ ndị autopilot. Na mgbede a m ga-ekwu maka Dr. Ngozi Orabaeze na the Prime Minister. Ana ha agbasala ihe ọkụ Prime Minister ya hụbede ọlọtabedega na the scene of a crime make statement. Prime Minister na-anọghị n'ụlọ na-echekwa ndị be what kind of ihe awụcha wayo ya na-egwu ndị be anyị. Maazị Nnamdi Kanu hụ na ọ gaghị pulunwu otu ya down. Ịhụ na a leader na-ebuild parallel organizations na-adọta otu ya. Jesus, Madam, can we ask you a question? Amahamo ụdị ihe otu anyị si wee baa na this one chance. N'otu ụmụ anyị gbakọrọ agbakọ hazie ka ofu onye chọrọ na family ya gụtụrụ a na-akpọ ụmụnne ya ọnwụ na onye hụ ụmụnne ya chance would they have come in? They wouldn't have come in. Okay? So ọ bụrụkwa na-eme ha address omume Maazị Nnamdi Kanu na his style of leadership eziokwu m niile anyị ga-ebite one morning ndị amị block Onitsha road block Nsukka road enweghị onye gara na east. I'm telling you nso unu save on this broadcast unu ga-need ya mana ọ nwere ike iwu ndị bi obodo oyibo unu ga-anọ n'obodo oyibo na-ege olu m anya mmiri na-awụsha unu n'anya that day ka unu ga-ebe akwa ihe unu ji aha mme ma ọ bụrụ na unu elite ha otu aka m si tiwe mgbe onye ọbụla gbara ọsọ n'ụlọ ọsọ m na-ala n'ụlọ tiwe ndị Igbo ga-eju Jordan enwe niile ọ bụ ọnọdụ one man tiri anyị kamgbe 8 years
anya zupe hano Maazị Nnamdi Kanu owodo the struggle ka na ekwu maka Maazị Nnamdi Kanu ka na ekwu maka anya zupe ike ọtụtụ ụmụ anyị abana 6 feet today nga na ekwu maka one man not the struggle. I believe in the struggle, but Maazị Nnamdi Kanu believe in the struggle with his behavior. With intimidation, where this idea mean onye kwu egbuwe ono na-eche na mgbe eli chere mmadụ were taya tie n'ụlọ uwe igbu mmadụ. Ugbu a ka mma ihe Ifeanyị Ụba gabigara. Ugbu a ka mma ihe gọvanọ Nsọ gabigara. Ugbu a ka mma ihe nna ya Nwodo gabigara n'aka Maazị Nnamdi Kanu. Ugbu a ka mma ihe Ụwazụike gabigara. So doctor, this doctor from Nnewi, the elders IPOB, kedu ebe ndị elders IPOB na Nnamdi chịrị elders otu ya chọọ saka elders. Kwa elders, okwa ahụ ma ndị a na-eme aka Biafra. Ebe ka elders ndị elders IPOB Maazị Nnamdi Kanu. Ọ mgbe aka kpara ya ayọwazi onye ọbụla. Ndị ha niile pụta kwugido federal gọọmenti release ya pụta ngwa nwa m n'uru ala ka ịgbaji ego olu. Ọkwa ndị Yoruba agwa ganyo Adam nwa m n'uru ala ka ịgbaji ego olu. Pịa ya abụghị ochie na ọhụrụ na ebitere chana. Agaghị aka akụkọ Maazị Nnamdi Kanu na bitere ya. Anyị ga-aka akụkọ, anyị ga-ama onye bitere IPOB. Anyị ga-ama onye bitere ndị Igbo. Because someone na okwere ahaji ọ gaghị ekwe ka ahaji because to him all his business venture. So the more ahaziri ya, he cannot be able to operate. Ọwụ na ahaji ya, he cannot be able to operate. So ọchọ ya in this confusion. Nwetezi ndị ọ ga-ekeji. Onye la anya hụ ihe a ga-eme ma okwu eziokwu. Ya mechi ọnụ. Anyị na-anwụchichi mụ a ga-emechi ọnụ. Agwagwo m unu severally. And nobody will intimidate me. So, ya gana nga kama ọ ga-atọpụkwa nwa ha ka ndị otu ya na lawyer ya zọwe. Ọ nọkwa nga ahụ ọ na-azụ ego, ọ na-azụ leadership, ọ na-azụ noise everywhere. Ọkwa agakpagide Ifeanyị Ejiofor na Nsọkọ mere akwagide enwetara ya discharge na hospital. O zuru ike. Otu ekwela moto to show me the ndị mmadụ join on it. Ọkwa nọ m na court ana mele. Ị gaa na court ebe Maazị Nnamdi Kanu na court gị mere judge na lawyers ebere ihe ọ na-eme ha. The worst part ọ na-ekwu ihe ahụ ọ na-ekwu na-dig his grave a na-akụrụ ya aka. He wants that public. Ọ na-achọ ihe ọ ga-eji mee public attract ka abịa nwekwe protest. Ọ chọrọ ịma ma enwe ndị agbagburu. Ozugbo ọ lọtara ha ọda ka emere ya protest na South East. Na Mkpọ agbagburu more than 300 youths. Adịghị ekite ndị nke aha. So long as agbagburu ha on behalf of Maazị Nnamdi Kanu, something that is avoidable. Ọkwa ka o ji ruzie na nke a. Ndị isi, let me tell you, the leadership also no ihe a na-eme ma accused. The leadership of IPOB now, ndị Igbo jidesie dị ike. Enwe onye asị m chụpụga Maazị Nnamdi Kanu, ọ bụ onye isi ha mana ọ nọ na nga. Mana ụnụ ọhụrụ these leaders pass through this fire from 2021 till now. Maka during that 2021 ego ebubutere Atedikoko kwuru ya sị na federal government nyere ya ego. Jụ ịnọche n'ọrụ ahụ ọ rụrụ ya naanị ya. Ọ dị ya nyeziri aka nye ndị nke a na-akpọ ụmụọma mbụ Emmanuel Kanu control ya. Emmanuel Kanu ihe anyị na-amadụ n'ọ nwanne Nnamdi Kanu, Emmanuel Kanu control ụmụọma. Ja John na-ese ihe ụmụọma mere. Then Atedikoko hope ụzọ dị mma nye ya Ebube Agụ. Then federal government nye Atedikoko unknown gunmen. Then ihe ndị amị nọzi iwu ebe ọbụla ekiri etu ga-agbawa n'ọkụ ka achọsịsị ndị. This is ọmụnwa cover ihe ewu ihe mere n'ụlọ. Mana enwede ebe IPOB dị involved in anyway. Rather IPOB nọ na-akanye dị ọkụ ebe ha nọ.
assuming na mgbe Maazị Nnamdi Kanu batara na ihe niile na-aga between him, IPOB and his lawyers, mana that insecurity agidara abịa. Mana setting up of a baga agidara abịa. Mana Sadiq Ibia agidara abịa. Mana ịkpọbata ndị amị a second time agidara abịa. Ewezụga sit at home Simon Ekpabiaze na-akpọgharịa ya na-ekwo. Ihe Maazị Nnamdi Kanu jiri si ndị otu ya kwụsị sit at home emege peacefully every Monday. Ka na-eme sit at home, it worked. Ihe o jiri si ndị otu ya kwụsị hapụzie Simon Ekpa, ụmụnne ya hapụzie Simon Ekpa. A na-akazi ya 1 week. Chaos. Iji kpọbataziere anyị ma ndị amị ka abịazie relax sit at home, ọ dị too much. Federal government abatazie ihe na ọ na-achọ kwari Buhari na-achọ ịnara ya ala Igbo setụlụ ndị Fulani. Agụga ndị gọvanọ sai nata ha akpọbata Sadiq Igbo nye ya ebube agụ. Federal government ejizi aka maka ọ ya kọntraktị Sadiq Igbo buildzie unknown government. Then nwanne Kalu ha needre ịdị involve build ụmụọma for mistake of one man. Enwebedo onye lebara anya how did this happen? Mistake of one man, no ya ka m na-eti. Ya na ọnụ nwayọ na ihe ọ ya ka m ji gaa Sokoto n'ihe o na-eme. Anyị nwa na-esozi na-eso anyị ga-arụkwa ndị nweta nwere onwe. Save on this broadcast today unu ga-need ya echi. Ndị otu ya na-azọzi autopilot sak ya ndị otu ya sak ndị otu ya wo. Ama m ihe ndị Igbo tagidere ahụhụ konye ọ dị ọkụ. Ịkpọ ya ha ewere emotional blackmail ọwụm for me. Nne nsogbu dị gị like ya gị. I should be able to know mgbe na-agaghị ọnụ m ka ọ wee dachi ya. So unu nwa so na ndị na-edestroy Maazị Nnamdi Kanu. Unu nwa so n'ihe tiri ya na nga because otu unu ji na-akwadie. Mmadụ ada ama ihe niile onye na-aga yiri akwa inwe ihe stain on your back. Mmadụ ga-asị gị ịhụkwara ihe stain. Somebody must be your eyes. Ihe na-ahụ ụjọ so otu ndị ahụ azụ. Mmadụ ga-ahụ azụ gị call your attention. Unu hụgodo azụ ya unu asị mba hapụ na ya gawa ụta. That is what is going on. Ọ gaghị work room. So many people na-achị m ọchị m sị ha mba. It's part of the game. It will happen. Ọ ga-eme. Ekwuru m ihe a 2 months ago na mwata ndị na-alụzi m ọgụ na-alụ too much because amana m stepụla m my foot into ebe ihe a si na-eme. Ebe a ka m na-azọbazi ụkwụ. Ndị Yoruba anọzi ebe a na-ehelu m. Mana before ha wụ ndị nọ na-akpọ m iyi. Anyị alụ ụlọ ọga among ourselves. That only one woman na-eme ha attack. Eminem Dikeda Bri attack, Eminem Tunumba attack, Eminem Ruben Abacha attack. That one woman na-ekwuchitere ndị Igbo all over the place. Ha abụsawụla ha abịanyere ụnụ aka. What a shame. Mana Adam strong. So long as m ji ume rụndụ Adam strong. Chineke nna nye m ndụ ka m nọ ruo mgbe ndị Igbo ga-asọ nwaanyị a kwukwuru ekwu. Yes. So, ozugbo enyere Ozokeme award ọgwụla. Onye na otu onye nwetara discharge na Peter enyeze ya award o bitere ele. Ogbu mma ndị ekpe were mma ga ya n'asị. A betrayer will always suspect that you betray. Maazị Nnamdi Kanu we ya bitere ndị Igbo. Enweghị a na-edere anyị I will not betray you, you betray me once. Ọkwa Maazị Nnamdi Kanu sị na whatever the EOS says goes. Gịnị ka ọ na-ekwuzi ugbu a? O rezuola 100 men. Asa ya okwu ya mbọ ụnụ okwu ya mbọ ọnụ ndị DOS kwesịrị irezi 100 men. Ọkwa ha 100 men ga-eme ya ha rezuo ya. Enwere ike inwe onye ga-echekimete the 100 men. Ọ ga-anọ na nga na-echekimete the 100 men. Ogana na nga na-echekimete the 100 men. Ya everywhere nke ha dị ya mma ndị nke nụhụ
nya si na ekwozili chigbura IPOB Maazị Nnamdi Kanu we he tokwana mo mana ụnụ mụrụkwa anya ndị autopilot Ngozi Ọrabezi na ndị otu ekilikwela ọzọ tofuo ọnụ mo mana ọhụrụ IPOB na the leadership ndị enwebere mgbe ha pụtara sọ wad anana Nnamdi Kanu ọkwa enwebede ebe a nụrụ olu ndị a enwe m ike ihe eji kpọta dị m close to Maazị Nnamdi Kanu ka e were platform wuo ndị m na-ama ha wee nyuo wee hụ na otu aka this guy at any point ndị DOS check call ya to order ya chọọ ha ọgwụgwọ na ya nwe otu no wonder mgbe ha ndị mmadụ na-ekwu ịzọta family business anyị aghọtadị ihe a na-ekwu ndị otu ha ndị niile o nwere demented things o nwere na-akwado na-akpọrọ ya aka Omotosha. Okay, Omotosha, show me the law. Ya chọọ ha ndị nwetara elo ndị mmadụ n'aka kama ha ga-ahapụ ndị mmadụ aka ewere propaganda so ndị mmadụ na-adameji ndị mmadụ ka na-adameji unu mmakwa ụdị ihe a ga-eme Ifeanyi Ejiofor from 2015 ịlụwara mmadụ ọgụ till the end you never failed. Thank you asara gị ewu time before the whole world bongo chain offer and the other ganya in one enough voice to defend yourself or nature ki defend the one when you get boss see here what can ha no narị uno chere nka nwi ya apụta ka oti ọnụ ha jide dosasa so awu mbụ aga ma wokwa na ikpeazụ kama na my voice nwere ike ime ndị mmadụ ajụwa question na ọ dị mma ka ajụọ question na onye gwa m na leadership ya DOS ya jụọ na ya gwa m mbịa nyonweze na gịnị ka eji achụ ya kwana ndị enwedo ọkwa the same as onye agwala m the same all my business the same all my organization and then that's no is our organization aga na-eme ihe the right way ya nọ na nga chọọ organization leadership chikwa nọ na nga eme appoint and ndị na-achị eme appoint wonder search ndị ya nwatụ n'ochi. What can go the confusion no they have? So, ogala no chonde lawyer ya. Ona ama na law is a technical thing. Owodo show on eme. Because don't believe na government ga-eju ụjọ otu ndị Igbo si like ya Maazị Nnamdi Kanu che no ta echete ya na ndị Igbo agbala dị wala Igbo and agba dị wala Igbo ọkọkịad so long as agba ọkụ ya apụta malakwa Europe gịnị ka ọ na-eme oji agada nga in the first place ọ na-agara ahịa ọ na-aga ya ọ na behalf okote okwu ga nga ewere Biafra struggle cover ya ebe ọ na-aga ya for the Biafra struggle kedu ihe eji ede na ehọrọ ya pụta mụ na na defense ọ ga na-epu to mọwụ defense so nye ya nwere onwe ndị be ha ọ bụrụ ihe anyị na-echizi ụgba ya pụta bịa meda ngịnị ọkwa si ya agaghị apụta ụta Biafra ke ihe anyị na-enye ke ihe anyị na-edistọb onwe anyị fọ my worry biko ya ebutekwela insecurity ọzọ because ahụ na m ka ọ na-eromance kwa the same set of people ọsọ na ya na ha arụkọ ha ha elitekwe werekwa aha ya na-achọ idotu IPOB ndị Igbo m na-agwa unu ka unu na-egwukwa egwu unu na-egwu Gagwana Maazị Nnamdi Kanu ya disassociate onwe from any other group otherwise unu ga-enwe another insecurity na Igbo and nka your enemies ahụ na loophole aya ga-apụta na Maazị Nnamdi Kanu kwuru with IPOB ọchị ime 100 men ya gwa ndị IP ahụ 100 men from otu ya na ihe 100 men ya anọ outside your group na-arụ ọrụ your group na-arụ ọrụ i create a parallel group that will be disturbing your group need ya ndị mmadụ na-achọ otu ha na-ekpe ekpere ka otu ha ka members ha dị loyal ọta dị to ndị a dị loyal to you like fools what else do you want ịnọkwa nga ahụ ị nwere other set ndị otu mejutara nọ ebe ahụ na-ayụyọ ihe ị na-ekirete all these things for them na-put in danger onye kwuo asị weta ka egbuo no a ga-akọ ọnụ Maazị Nnamdi Kanu to order ọ mmadụ ka ọ bụ obodo Chukwu ọ dịghị emefie
ya no do na IPOB okwa na ocho de ya men ya announce enwezu ebe o choro iba ya aba owo de ya nwe IPOB ihe owo leader IPOB and the leader can be changed otu ihe kwuno IPOB ga-eje nwete nwere onwe ndị ANC South Africa in 1917 ha wepụrụ onye isi ha tigo onye ọzọ onye Tabo Okwa Mbeki 2021 no na-ewepụrụ ya tigo onye ọzọ elewe otu Maazị Nnamdi alakara sọsọ IPOB ọka Igbo niile ọ dị wrong. So because I don't have much time today. I'm not on social media law. Let me just look at Facebook before I might be on TikTok because I'm done, and then when nothing less than 100%. Onye nke say 100%. Maazị Nnamdi Kalu is a disappointment. Nke a wee jokwu ha na-achọ dị na onye kwasị weta eke egbu. Onye nke a say assured say what you are saying is beyond their comprehension. I totally agree with you. Onye nke a say Madam Nobody will talk about you. Here no conversation. I'm expecting you to react. What you are saying is beyond their comprehension or make sense. When I can ask Madam Nobody, I am somebody. So you get how deranged they are. Onye can say about you are here listening to her. Onye can say the same you. Madam, do you have anything with this man before now? All this you are saying about him are inconsequential. Okay, I didn't inconsequential to you. The pregnant girl this thing is. On your case, Madam, mental health, you have no relevance. But on your case, but who are the 100 men? Here, question side question. Then I just asking them, Madam, na church. Hope it is getting clearer now. That DOS are compromised. Can you have a haji compromise? That is my any handed DOS. Even mother allegation give home. How did they compromise? Or what has sent there to Kenya? Otuno she boy fanye oba. No plane ya won't come much. In case useless ship of Carlo, do you even have a mother who meet you? Yes, na. Then I want madi. So unu watchere na ndị mmadụ amatawara ihe na-eme na comment section mo dey here on the Igbo nọkwa here na-ekwu okwu. So unu che and ihe m na-agwa unu my fans kulitenu, raise your voice. Ihe ọta ha siri mee ya kesa ọtụtụ n'ime unu lite review most of ihe m kwuru kesa kwa aka ndị mmadụ lite Nnamdi egbukwa anyị ncha. I nwere IPOB ya nọdụ ofe ebe mgbe Nelson Mandela bra na nga ọ nọ nwayọ relinquish power ha na work in unison. Kedu ka ofu onyezi ọkwa mgbe ọ na-anọdụ na nga na ọ na Kenya na-ebi ndụ ya ndị a dị loyal enwedo onye jụrụ ya ese ha makwa ụdị ndụ ọ na-ebi kpuchie ya. Unu ọhụrụ na too much of inye mmadụ power. This is what ihe ọ na-akọsụ. Umaya nwona hina ya chowehukwa umaya nwo. Nnamdi Kalu in the last 6 years enwedo na-ekwu okwu Biafra. Mana ọ na-enweta na Biafra ya nwe ike ịpụta na nga. So ihe anyị ga-present wewo Biafra. And otu na-eme ihe awo IPOB o meni ihe a gbuo mmụọ ndị Igbo gbuo mmụọ ụmụ anyị na IPOB. Because so feel no obi udolo onwe to an icon. Oputa ugba na o nwere these demented people. Oputa ha alu ugba ha some ya nwe ko nwe ya mepezere anyị MTB ha some esota na egbu ya utai nwere onwe na ya enwetedo. No. Nnamdi Kalu ga na nga maka nwere onwe okwu eziokwu. We should concentrate on that nwere onwe okwu ya na lead. Anyị nwetezie nwere onwe anyị ya pụta. Okwukwe ya ekwu na ya agaghị ahapụga prison without Biafra. Now I will not leave prison without Biafra. I stand. So I'm not here all about.
On a hack, you know, go to a better and hey, cook, Igakwa back. Ke wait go so that go come can be when we keep put to pressure. For 6 years I put to let pressure hold to them man. Federal government like noise and name in southeast. Name a business Ayana Gaga. Ayana had developed because of one man. No, all the wrong. I just scrutinize the man in Namdekalo. Waje Yolu, IPOB and the leadership has come to stay. Any other group, so they won't. I will not be intimidated. I will not be silenced, and I will not be bullied into coming into my house or to the doors. So you guys have got job to do. So the line is open for the TikTok. Photo card. Now my home. The first person, please. Or my say there. Because 2 minutes. You know, believe me, surround there. One time for him. 2 minutes. Okay, I'm gonna go and get with the second person. Go all the chogi full. I'm gonna because 2 minutes. No cussing. Present in a present with decorum, please. They woman. My friend no Canada. My girl no Argentina. But I got quite you, no matter what. I got quite dear, and I like him, but I got quite you. When you probably imagine Nneka weapon or change here. So, Tiria Maj, oh, Mister, oh, Ronya no 59 years out, no much. Only as I usually when they made him work well. Yes, okay. 20,000 every month. The US and I one body, then I fight it. Simon Eba. When you shall not ask, I have all the Simon Eba. I think I need to give any. Janova, Organ Eba with the Biafra. Biafra. So where they. Thank you very much. One only Tenuku. Ota has no one near Pomono Biana congratulate them. Only Tenu mobilize at Chigo no ku. Okwana social media na platform say WhatsApp. Ono me no voice note. One nige me voice note. Nyana mo nkwado to sa. Email voice note and ka na eme me send the share to different WhatsApp. Ke me pendi gbanya odi mmadu ihe onya wo. O ga chi no with IPOB na DOS. Enwe bo chori ga ya ga hapụ ya aka. Ya urukwa na otro. So ndị ga akpọpụta onye awụ ndị IPOB na DOS. So ha wụ ndị nwere achudo ya. Ndị a na respect. Ojo ta ye bushiwela ayo mai ndewo biko ti no no kọwara no ndị Igbo ihe na-eme daalụ nwanne m daalụ biko 2 minutes no cussing 2 minutes. Okay, Lolo, thank you very much. I appreciate you. So now, because okay, can you mute yourself, please? Because I have to make sure you don't come back. Okay. So Lola, I'll just come to you. I have a question for you, right? Because you know, Otuga come follow for a very long time. So I love what you're doing. But thank you. I mean, the issue now, there are a lot of people confused, and people like me is that. We have a lot of people, they lack of like inconsistency. So many of our people, the inconsistency, that's the only issue we are having. You understand? But because this is not how we started. So there's a message. We started, but a lot of us, they followed from the beginning. So now, can we get a little bit deep into my question? So now, you talk about IPOB, you talk about DOS. The DOS and IPOB, they are all under Nneka Chimezie. Nneka Chimezie is the leader of DOS. Nneka Chimezie is the founder of IPOB. So all the registered member of IPOB, all the registered member of DOS register under Nneka Chimezie. So to show that most people register that are under Nneka Chimezie. So everybody not under DOS, not everybody not under IPOB, not under Nneka Chimezie. So now, according to Ngua, according to your assumption, according to your claim, because I've gone to court several times. No boy and can deliver. Just ask your question.
1 minute, yeah, just one. I think I'm still Just go straight to the question. Now, I'm Grakot. Everybody knows now I'm Grakot. Now, those ones are irrelevant. So now, this is not how we started. So now, my question to you is that, according to you, in accord that now, here may change here or here may be like most of the things you are saying now is because Nneka cannot create 100 men that he wants to destroy his organization. Okay. So 1 second, Okay. 1 minute. Okay. Don't when you watch a mama, when you just. In another 2 minutes, I need to answer you. Yes, because I'm not this up. Just 1 second, I'm not up. So according to you, accord that Nneka cannot create 100 men. So that he wants to destroy IPOB, he wants to destroy the OS. That's why he wants to create 100 men. So now my question to you now is that is it the why? Because most of the things you are saying, you keep on going back and forth. Ask the question. Ask the question. Ask the question. Yeah, that's the question. That's the question you answer now. Because here has no linkage. Oh, why not ask the question? What you are saying is. Ask your question. You are not asking question. I want in a submission. Give me. Question not taking is that everything you are saying is not all about the 100 men. It's all about personal attack. Okay, good. Okay. Now, let me ask you. You don't know your question. You don't know your question now. Your question. Let me answer you. Those things has no linkage with the 100. Don't tell me it has no linkage. You've asked me a question. Allow me to ask. Don't answer the question you asked me, please. It's one question, and then I deal with emotions. Number one, I will ask you a question before I now answer you. Personal attack. Can you hear me speaking from Nneka Chimezie? Nneka Chimezie Nneka Chimezie Ojuru personal attack. What is personal in attack and what is attack? Okay, Mama. Please, in one second. In 1 second. Yes, in 1 second, I'll answer your question in 1 second. In 1 second, when we talk about personal attack, you are criticizing him because of the 100 men. But your constructive criticism is not based on the group of creative, but you talk about his personal life, you demonize him, you talk about No. It's a go. Lanya, my brother. He has no linkage. My brother, when did I just talk about Mazen Nnamdi impregnating a girl? That was about last week. Because from January till now, what have I been saying? You are not in like you said, hold on now. Don't put no. When you were talking, I was listening. Like I said, control your emotion. I question went 2 minutes, but I want to respond to you. I have been issuing a film regularly. So you are lying. Yes, Mama. Issuing a film regularly, and all you can now pinpoint is that I have been walking to last week. Then came I can hear hold on. Man, I came to January till now. You didn't mention you on that, Mama. So I was pressing you on that. Okay, now so your submission is wrong. No, stop. I want to know why stop interjecting. You said it. I know your question. Stop it. Calm down. Yeah, you were on where I can't be intimidated, so calm down. But we need to conversation. Hold on. You won't get me upset. Please calm down. I remove you if you don't want us to. I'm so sorry. I take you down and when I'm time. Listen, okay, let me tell you how it started. The point Nnamdi must not be spoken to. It's not an attack. It's an opinion, and I have a right to share my opinion. The question why Tinubu brew drugs? Always joke. What did Tinubu people do? No, Obudu drugs. They explain because Ndonachi deserves to know the truth. Nnamdi Kanu, in the case of Nnamdi Kanu, they were like a tyrant that must not be spoken to. So the point is that I wasn't attacking him, but you will never don't talk to him because I am an attack or would an issue to you guys. Alam no to men attack or would an issue to you or would an attack.
I alleged. And when him neku, man, I was shocked. Ni him neku we joke because I know. Nandi na go kwa. Oh man, they will react. You go mad and go near me. Okay, there for you. Mama. Don't interrupt me, please. Don't interrupt me. Neku genye me time. Alam ni mo state. Hona hope uzo dimma. Wherever bago. Nye asade kubo. I attacked hope uzo dimma fiercely. Mwebede chi hope putra. Ndo tuya po mi. Rather, let me tell you. Most of him neku ka hope navigate. We measure mo state. When you talk to your leader, it's supposed to put them in check. Constructive criticism should be allowed in a movement like this. Yes, Mama. The point you people are not allowing a constructive criticism on MNK. So when somebody criticizes his actions, oh yeah, can attack them. When I was attacking the minute, hold on. When you were talking, I was listening now. Don't do this. Akum no don't know equal and go. You can't say again. Please listen. I just allow you to be here. No. You've said no equal and again. Allow me to speak. Please behave yourself, my brother. I cannot be into I won't entertain it here, please. It will not be entertained. I am happy Gagaba. When you will react, I will give you small time to react. So don't put and join them again. Akum no walk, ndami no there, going here how many. They went back. When the video tell Christopher Musa na ha posla the attack. Because there was a constructive criticism. What did they do? Ha retrieve. I became that body, a somnandi caution, I became that body, pushing and deep attack. Come them arrest. In fact, then when we say, which I like, I tried one more to try one lady in Canada. I became that on a wire, pushing her own name. So, constructive criticism is needed to checkmate your leader or people, not just leader. On your blood name, he and I, so what I begin to do with Mazen Nneka is a constructive criticism. And when they need to Mazen Nneka say Mkuasre, say Namusena Mazen Nneka, they were an angel. Then I'm saying he's no longer an angel. Do you know why MG na potasam? Because even when they want to use me to say things that is wrong, I never. Even when somebody wants to use me to condemn Mazen Nneka, I never. I will only say in Kemho. Now, from January, I got Mazen Nneka. I went there to criticize him secretly. I went there to talk to him. This year, I'm important to Kuba. Mbamona or did interested in our well-being. Or told him in action here, Oga didn't just to continue to join you guys to cover him while we are in danger. Each youth is killed every day. Neza Gebem cover here. A youth is missing there. I'm not saying it is him. Man, no sure for my these things can stop. I will not stand there with his members. This thing can stop. Now I don't know what you mean by DOS. How can you cut off the head of IPOB? Nneka is the leader of this DOS you are talking about. Are you also sacking Nneka? Because he is the leader. And then, from what you are saying now, your submission, Nneka owns IPOB. Nobody owns any organization. Organization owns everybody. Soldier comes, soldier go, depending on how they arranged it. Nneka happens to be the leader of IPOB, but he will be under IPOB, not IPOB under him. If IPOB is under him, it's no longer an organization. Yes, because him as a leader, and with expectations, I am one name so Mando Tia, name Oga here as a leader, he is removable. Any presidents of countries, and when a clause is said to put them in check. So that all this belief now Mazen Nneka IPOB. Now what I told you behave anywhere, anyhow, knowing fully well that I am the one that can sack, I cannot be sacked. So, my brother, absolute power corrupts.
So the problem Maazị Nnamdi Kanu na-enwe o nwere absolute power to the point na otu ndị Igbo bidoro mee ya onye isi. Then when you say he started IPOB, no. Even Maazị Nnamdi Kanu did not start Radio Biafra. Radio Biafra was Nneka's brain. In fact, go and do your research. Maazị Nnamdi Kanu hijacked Radio Biafra from Nneka. Nneka gbara ya ọtọ mgbe ọ na-eche ime wedding. Okay? Emogba na ọ na-akọ ọtọ nke Nneka gbara ya ọtọ. Ga tọrọ ndị Igbo, I don't bloody care. Ono bịa na conversation, mmemezi analyze. Ota m sị na ya na Nneka shokwa gbara ya ọtọ. Ono ga were no problem. I am not here. I am here. Let's save my broadcast. God help you. Insecurity when do they can innocently and able to they came back. Oh, Lolo Nneka Chimezie, eba ke no monye mgbe m na-eti that again security, local security. Anya aka ha eju dogbafuchie. Inyere aka emetie mana kana nkwuru eziokwu. So aka niile ahụ m nyana risk niile ahụ m tek na ufu. No, your won moko no ufu. Oh, your destiny kono na ufu. Now, as I was saying, Nnamdi Kanu, after hijack the radio from Nneka, I will remember broadcast. My brother, Nnamdi Kanu did not start IPOB. People started calling. The man that suggested the Kebido IPOB, Nnamdi Kanu Choyatru. A man called, was Nnamdi Kanu, see, one year na Gwana, Okaham Maka, Wako na Wako. The man came to my life here, Kuya. I'm asking him to get with the number because I would have interviewed him. Oh, dear, came, didn't he? If we expand the man water. Yes, okay. From Spain. The man to know how about a flight to Jeddah, Spain. They were in a hotel. What country won on Spain or something? I'm a country. Away he were IPO. Somebody suggested the name. Seketi Jamumuna in indigenous people of Biafra. Maazị Nnamdi Kanu was not the person that developed that name. But you know what he did? The moment I say, Apatana radio say, Nde bidone obodobla na agbari. Maazị Nnamdi Kanu eti bia 1 naira ya. Anyway, I got a plane, I get them in a hotel. So, all tiny, or wouldn't care. All the wrong is in your wine. For this thing to stand on Maduwe is our insult, my brother, to IPOB members and to Ndibo at large. And one more little from because of this. It's an insult. It's not Nnamdi Kanu IPOB. No, IPOB can. Maazị Nnamdi Kanu should be under IPOB and should also submit himself to the laws of IPOB. Or you get put here in check. I don't know say where doors and dozens so nishi game because now actors are blindly and I may hear so okay. So yeah, I think I've answered your question. My brother, the 100 men, I will give you, calm down. If you 100 men, I don't know, I'm not against 100 men. My worry about 100 men. In the first place, Simon Ekpa ought not to have been without Maazị Nnamdi Kanu attaching himself to him. You'll agree with me now, Biafra Liberation Army. Promote workplace gentle, line on social media, clean workplace have gentle up. There wouldn't have been. So the insecurity manual wouldn't have happened if Maazị Nnamdi Kanu has stayed put with his members. If whatever they do, now they may in secrecy. From 2017, Maazị Nnamdi Kanu put to 2021. I had done not a hatch and run. The same Maazị Nnamdi Kanu put a quote. Whatever DOS says goes, that in his absence, no what DOS, no potra, so no including him, if I'm in jail, even if I should come out. I'm sure you're listening to that broadcast. How can the same man, no, the moment of Nanga, assure DOS? You think it is right for Maazị Nnamdi Kanu to DOS, no, their name a point. The point is that we have refused to face reality. Okay, and when ending catch Metusala Ham never now we are near Punkeha. Ndo Tungo or a better no, Maazị Nnamdi Kanu Wonishi, Maazị Nnamdi Kanu Wonishindo to Metusala. Then on top of the I never to confusion, getting down there so, Ndino Gagini hijack I have. Why can't you stay one place? Yeah, clear to acquire another 100 men. Look, I'm not against another 100 men. I am against Maazị Nnamdi Kanu putting confusion everywhere.
you're making 1 second. Because I know your so Chris, please. Lolo, good morning. Good morning, my brother. What you are saying, you are not saying new things. We have been hearing these things, but maybe from the wrong voices. Ijele started shouting from the day one. The problem we are having in Igbo land today is that people are selective in their truth. This POS that is supporting what you are saying now and crying, they were the ones calling Nneka Chimezie supreme leader. They were the ones calling Simon Eberima and celebrating Nneka. This thing started from the one. We have refused to ask questions, and those who ask questions are called Sabo. I am happy today that Sabo is becoming the majority in Igbo land, including yourself. Now, you will ask questions. You formed ESN, and we asked where is their office. He said they stay in the bush. All the kidnaps that happened in Igbo land during that period, you said it's Fulani, we agree. But the same Fulani people are taking the kidnapped victims into the same forest where ESN stays. Nobody asks which forest in Igbo land do you give the ESN and where is the Fulani people taking the kidnapped victims. We saw videos and audios of Gentle. Nah, Kwemana, you have 2 minutes. You have 2 minutes, so summarize it. Yeah, 2 minutes. Summarize it. Oh, Chris. Yeah. Just make a point. You created Gentle. You have never created. Please let us start saying the truth now. Let us tell the Igbos. Everybody should go and look for work to do. There is no Biafra coming anywhere. Igbos no get Messiah. We struggle, we work to survive. We cannot depend our life on messiahs. Ojukwu acted Messiah, Wazirike acted Messiah, Nnamdi acted Messiah. The family is acting Messiah now. All Ngozo represent them, they are presenting themselves as Messiah. Nobody is a Messiah in the Igbo. Okay. Okay, round up. Okay, thank you. So what I'm saying, these people, DOS that is praising you today, if you continue flashing this your thoughts, the day you ask them questions, they will start attacking you. Okay. Now, why do you say who are the DOS that are praising me? Because now, let me answer you, please. You Kuchago. Abraham Nnamdi Kanu say no DOS leadership, which he is the leader. Yeah, now DOS are the meeting. Just like Mlakwanolo, who know Simon Ekpa, Nando pilot name here. I made that observation. Mukwanande IPOB and I here. I made that observation. The observation I'm making is all the wrong for Nnamdi Kanu when the DOS. It's actually handy. That's my observation. And they make with hand they quit him. Just like you said exactly. Before they defend the Nnamdi Kanu, I was the line of everybody. I'm not condemning Dami. So my inner my support base now, but based on Ebemu, Nejoku la Dana suppress voices. And I went to hear freedom of speech. Not DOS now support more drunk. I don't know them, they don't know me. Before Maja defend all her no Nnamdi Kanu okay. Undo to her from Bia Kamia can report. When does it we had name and I started complaining from day one, not your name or we have one anime. Nnamdi Kanu. In fact, I would have been a celebrity or Nam Kapanoja near to not come as Nnamdi Kanu. I got on and again I caught to one Ghana court. Hey, poor Nati. Anakromaka, it would probably have a name. So, my brother, don't tell me that na DOS na Kromaka. No, Anna make we him hona, Mazin Namde, Anna make we him hona, Mazin Nnamdi Kanu, all the wrong young win on Anga, Yale, the freedom fighter CBN, Yala, you to Hasheme, Hashia Chiga in one umbrella so that I can Muku, or ya my own submission. And again, you know, because if you believe in one Nigeria, it's fine.
Ndị ọzọ believe in like I believe in the struggle. Anyị awụghị mbụ, and a ga-enwegasị mistakes. Ndị Yoruba knew Adam when he started ọ na-agba everywhere ọkụ. O mere worse than IPOB. You understand? What the hand IPOB na-eme, most of ihe a na-ebu ha wụ blackmail mostly. Ihe ị na-ekwu from far. Agala m n'ụlọ. Kpagharịa. Ndị a na-ekidnap na ndị na-apụta enwebedo onye si no ESN. Ihe a na-apụta asa no Fulani herdsmen. I say what I hear. I don't carry propaganda, and I don't allow emotions to, take me over. I believe na all na ndị Yoruba can do today. On the OPC na-eche Yoruba, so ịkọ ha aka ọgụ ugbu a ha ga-apụta. Ebukwana dike n'ụlọ mbọsị agha eme ngịnị ka anyị nwekwana na nke anyị masị mezie ya emezie ebe m kwụwo. Anyị ahụ na IPOB ndị Igbo kwekọrịtara na ya, so gbajie ha olu, create any other parallel. Even if you want to create parallel, there is freedom of association. Stay on your lane. Ka anyị mara onye na-eme nke ọ na-eme. Ngozi Orabaeze ndị otu ha sọwụ supreme leader ọ gbasa gị. Tinubu today ndị otu ya na worship ya. Ọ Tinubu na-ekwu onye ga-achị na APC. To you, it's okay. You won't condemn it. Mana enwe such a person n'ala Igbo mgbe anyị ga-condemn ya. So ọnwụ na ndị otu Nnamdi Kanu kpọọ ya supreme leader. That does not mean na ọ ga-akazi IPOB na ọ ya nwezia. Mgbe ha kpara tupu ha sụọ ya nwe IPOB. So ihe m na gị ga-eme wit ya ọnụ. Ele usoro ihe kwesịrị isi mesi mee ya ụta and not to condemn it. So you believe on a one night and ndị na-ekwu ga-achọ ọrụ. Millionaires are in that IPOB. Adim sure na enwe onye IPOB na-arụ ọrụ. Ndị nọ na IPOB, most of our youth nọ n'ime ahịa. Ndị na-bankroll IPOB are millionaires that are richer than you. So don't insult people. I won't tolerate it. Ana m support IPOB. Enwere m ego. Abuja niile mgbaraga, nobody contributed inye m ego. 250, 500,000 ihe m na-agba aga Abuja through and through. Ana m na hotel for 7 days. Nwanne enwere m aka ọrụ. Ụmụaka si Lagos bịa that protest nwere aka ọrụ. The problem is ihe m chere ị ga-ekwu na onye a na-atara nwa na-disappoint anyị, and anyị chọrọ ka agbajie ya olu. Ọnwụ na believe n'ihe a na-eme is fine. Please don't condemn others. You are not more intelligent than them. And one the foolish. Come on, otu images. IPOB is emerging. Let's support them to emerge. As for DOS leadership, let it be. And that is what I'm talking about. Don't come here and accuse me. You have not come to tell me, madam, stop. You didn't. You know, follow me because I'm risking my life. Now, put your village. Now, okay, I believe in the movement. I should go and look for job. One because if you believe in one Nigeria, stay in one Nigeria. And when this is strong, and what one get boost up like men, Lolo Nneka Chimezie. Where what I saw to Japan, I did hammer. And what now they put over what do I get put up like men? Tony, 2 minutes, please. Yes, because I will stop. In case Oro Nneka, please announce to others na stop or your please 2 minutes, my brother. Don't have 2 minutes. I cut you off. Round off. Okay, thank you. Why would you make Kenya get to do with the Biafra struggle? Oh. I need to use it. Go to your own share. Does it mean that all empty? Does it not always so private life to live? Okay, put Biafra fine and good. That does not stop him. He makes some private life. Why? Why? What is Kenya? What is business in Kenya? First of all, go do it Kenya. Kill number one. Okay, they go America. On America. And I brought flat. And I tell you. You go out Europe, I that way. But Kenya, what is going to Kenya secretary, government secretary, and Kenya doesn't have anything to do with Biafra. Okay, number one. Number two, the accusation of rule like Kenya. Yes, of course, you won't rule like Kenya because one land when you say when you want the possibility to the access of their car, but that 60 million of Biafra now. When do you have something when access to that money? Online when access to that money.
Because there is a possibility we create without nobody knowing. Because when anyone with only access to that money, nobody can ask. Number 3, the way the body, the one who write it to one, I'm here. On the one email, or the engine. So all you need to investigate is some private life. Does it affect our struggle? I don't affect our struggle. That's why working in them and I affect our struggle. Then like this, way like this. Please do that bunch. I need to check. Go you only see my and I don't good. I go or drop. Over that to a moment. Round door up. Okay, Nneka ngwa Owodo is not enough in na platform on them man. You can do a voice note to cover and Igbo. Ihe na-eme. Because nda na-azọ ihe ewo nda na-azọ men unu me voice note. Otam raise the issue. Unu jede na question na ajụkwa question. Owodo ịbịa ya na support m. Then ana blackmail m. So unu ga-enyekwa support. Email voice note, social media, WhatsApps. Unu atụsa na ya no. Una gwa ya na ihe anyị na-ekwu uwo na also na ọgwụ hold on Nnamdi Kanu wụrụ onye isi unu IPOB onwedo in fact gada awụ ote mbata wo onye isi ndị ọhaneze mbata ga awụ onye isi any other organization even governors in na PDP baga na APC court nwere ike chụpụ you can't stay here and here so unu nwa wuzi ndị otu ga-etinyekwa n'ọnụ kwuo nke bụ eziokwu ọwụda m na-ekwuzi eziokwu alone ana adosa m bata ya una support m ọ dị mma so ndewo unu mara ihe unu ga-eme ka unu secure IPOB. I believe no nya he the IPOB he were DOS so we member of the DOS so nya nwa aga ha sack ya nwa aga ha elite one member sack ya the whole members na-ekwa sị m na-ekwu the DOS ma mgbe m na-aga nke ndị nne m na-agụ na akịrịmaka I will not be silenced. Because kedu onye ọzọ we are doing because this I got other group we have a buy and I got other group contest with them have a buy. Unu aga ụlọ other group nna mee voice note ime voice note tụsa ya na WhatsApp group eke ya ndị Igbo na-anọ onye unu ga-eme ọwụdị ịga na ihe live ndị Igbo ole nọ na this my life na ihe ị na-ekwu ndị Igbo niile ịma the truth. Thank you, yeah. Ndewo ọka somebody oya ọka Jubilee ka ọ gịnị ọka dịka ọ dịbere Jubilee please JUB kedu ya please Good morning, ma. 2 weeks nwoke punk 2 minutes please ahụ n'ụzọ agbala touch hụ ụzọ ebe niile na-akpọ ịma mụ awụ the most popular woman in the whole Nigeria ọ bụkwa sọsọ n'ala Igbo welcome to our Sabo family. We don't pay for the system. So you may give me go form on the Sabo out the library with each other and but the MCMA go because but I thought check it side big king on my jelly. You still have a lot to know about the struggle. Hotel mini barrel so keep on doing your work. Ndewo nwanne m ịma ihe m ga-eji aga ama agba touch n'ikenga na ihe ịma na ụdị ihe emere m uwe ihe emere ha aga ama apụta ụgbasị ka emebie ihe ọha hiwere no kama m ga-eti iji isi m I will not run away ikenga ra na iwe ada na ikenga ị nọrọ kwechiri like otu m kwechiri ụgbasị no a ga-emezi ya aga you cannot throw the child away with the bath water. A ga-enwerịrị nke dị mma IPOB dị mma kama na ofu onye jidere ihe a in bondage agbaka aka wee asịtụ chifuo ya chifuo so gbajie ya olu so nke ijele na-eme agaghị m eme na-eput ndozi a ga-egbupụ Nnamdi Kanu agaghị m eme yes a na-akpọ anyị Sabo ịma enwe ihe m na-eprichi anyị agaghị akpọ ọnụma anyị agaghị eju ụjọ dara enwe n'elu nke ahụ wee eziokwu we must stand and fight it ọdụ mma ndị Yoruba me ekwe mana ọwụ Gani Adam bụ onye isi ndị Yoruba of Frederick Fashion Frederick na-eme Gani Adam na ndị ọdọ ọgbakọ wepụ Frederick Fashion before ya nwụọ gawa ọkụ n'ụlọ ọgwụ ya ọ teche eme onye isi na-eme na-emete dị etu ya ọnụ kama na ihe na-eme ewe ọ na-atụ ụjọ ọta na m chiri ọ na-abụrụ m pịakpo m enwere ndị apịakpụcha like that so ihe a na-emejewe onye apịakpụ ya wụọ a rebel no Nneka aga m awụ a rebel agwara m ndị Igbo sị atala na m ụkwa ji eze awụ m Martin Luther King m ga-akwụ n'ọgbọ daa ọnwụzie nọ ihe ha chọrọ ndị ewo nwanne anyị aga eju Jordan enwe n'elu IPOB has come to stay enwere ndị nwụrụ na ya
enwe ndị kalọ na nga nwụ nna nna ndị kalọ na nga ma sa ọ na-ata ya ahụ ke maka ndị nwụrụ anwụ kedu ahụhụ kazi ọnwụ nwanne biko anyị agaghị eji ụjọ dara enwe niile anyị ga-akọntinu na-ekwu no problem na anyị ọkwa mmụọ na mmụọ bịakwara na-enu ahụna m ebe m matara ụgbọ a na na-eme m atak udodị udu or something ngwa 2 minutes Lolo Nneka. Ndewo. 2 minutes please, no cussing please. Yeah, because ihe m chọrọ ime ka ịmata bụ na ihe a ebidoro from today 2013 anyị bidoro fight wa maka dis na ụmụaka na-akpọ ọnụ na-ekuru Biafra Scandinavia, and atachị m chọrọ ime ka ịmata na ihe time dis bidoro ya sa is 2014 when enwere coordinators for the whole country. Ya anyị na-atụ that time Sweden 500 pounds, Germany 1,000 pounds. Oh. Some secret. Malaysia na 1,500 pounds. England na 1,000 pounds. Every child my age, account every month. End of the month, the account up to 40-something thousand pounds. And that month, that's what I got paid. So, but the problem with those here, we don't get not the kind of people are doing all the coordinators not get the good. Even though my coordinator, everybody, even though the China coordinator in 2014, they sacked them out because how far they got out. You are the man who why the former coordinator 2014 is sacked them out. Even though the port was somebody from Dongwei, the guy Nigeria and African, but you know that 2014, name from Malaysia. But I think I had security now. If you make this DSL and all this security now, those people now stop the hand. I book the this look at the lesson of that for this. I book the hard and do work for now because not kind of like now. The bar has to work for now. It was a tiny ball. It is a ball that was my code. Yeah, I'm not going to truth, but I'm going to ask them the enemy. It's not that wow. So now they put a 500,000 for good. 300,000. Round up. Biko ị nwere ike nna DM privately ka anyị kpaa nkata ọfụma please. DM me privately. DM me maka ndị ọzọ ga-ekwu okwu. Adị m interested. DM me. Ndewo. Yeah. John, John, oh Jonas, ndewo nna m. Biko, I would like to rush it because there are 2 minutes. I told you the last time I came here that I was actually a member of that same organization, and I decided to leave in Bemjara Chopota. I believe IPOB and then you personally, no one again, I'm mad on our chumbada. In Asia, you will have a rethink as a human being. So, Mwabu a member, although just a member, I was the secretary of my own zone. So, at a time, advice against even Nandi Kulu, Mobivoni Siozo Kulu. That time come not chopota. I believe in the majority of the people in the league. Even I must tell you the truth today. Namdi Mwelomboja Chobiafra, Namdi no way, Anaha Chobiafra. Even Namdi Nacho Kenny Gotina, popularity, fame, or even Namdi Nacho. Namdi Nacho. Freedom of jumping from one country to another, Ibokolum 101,000, or even Nandi Nacho. Nandi Mulumboji, a chop in Mulumwiki on a hatcher, or Tobe Yambo. And that is exactly even when you're telling them now because the scam must continue. But many people are there, whatever. When Nandi say up ESN, I asked a question, no safer. Each jobless boys, what are they going to do? When you give people a egg, you
have given them power. How do you intend to control these boys? Do you want to set our home ablaze? Is it not the creation of ESN that later turned our place to unknown places? Gentle Yahoo, form more ESN. Round up. You know? So I am telling you now. Na Igbo ekwesịghị inwe eze mbọsị Igbo nwebere problem bụ mbọsị anyị bidoro mewe one person enthroned as a savior anaghị ajụ nwa ajụjụ. That is the problem we are facing today. Because DM me. I will agree with you now one place. And my like ihe na-eche wu na enwe ka esi wee mee mistake. Ịkpọ ọnụma hazie ya hazie. Na inwetakwa security dị mma. Kama na ihe unu ga-ekwu na maybe it was mismanaged. A lot of eche hazizie ya dị mma. Ndị Yoruba nwere OPC. Mana ihe mere na Daniel Adam na-agba n'ụlọ ọka na-aga Lagos aga mgbe mana mgbe ndị iche ha kwa asa ngwele ihe unu chọrọ n'obodo anyị ha kwuo ha na ndị iche ha akpakwa ya ahụlalụrụ ha isi. Ha niile nọkwa awọ gakpa m sị ihe Maazị Nnamdi Kanu na fight ndị politician will be his downfall. Ọ ga-awọ ọkụ. Kama ihe ọ ga-eme ya tụpụ ọnwa ha nweta political power. Gị na onye jikwa power a ga-emenwu and exactly what happened. Anọ m na enwere mgbe ndị gọvanọ mgbe ha na biko si ya ngwa ele ihe a ga-eme na ESN je ọnwụ na Maazị Nnamdi Kanu kwere mgbe ha partner strike ya deal with state governors just like ndị OPC mere awụ isizi ụmụaka n'ọhịa ndị state governors a na-akwụta ụgwọ the security ọkwarị ụmụ anyị ka ha wụ a na-esecure. It have been okay. And amara m ndị nọ n'isi ugbu a na because nwanne aja m eze agụ wee chọpụta na without ndị ESN nwe ole ha na-eme achụpụla anyị ihe a na-eme n'ugwu Awụsa ga na-eme anyị ọbụla nwere advantage nwekwere dis ya. Ihe m ga-ekwu owo ka amụrụta ga-eji leba anya ebe area ha nwere weakness. Nwanne anọ m on ground and I can authoritatively tell you nke m na-ahụ even though na mbọsa ha na-abọsa m ekwede ka ha egegede ntị na uru agụ eze agụ report ndị obodo ahụ ji aka ha kwuo na kemgbe Nọvemba ndị ESN batara na ha na-egburu onwe ha ugbo chụpụọ ndị Fulani ihe ndị amị batazie gbawa ọkụ ọwụ ndị amị ka na mmụọ nọ na-asị ka ọwụ ndị amị ka mmụọ ndị amị ọkwa ndị Boko Haram eri ka si eri 5 amam ihe a na-asa emere ha. So mana asịsị mee gịnị enwe nke aha anyị nwere lota anyị ga-eji ndị Igbo niile anyị wụọkọ in synergy hazie ha ka enwe ike dị na-echekmete ha. Nwanne ndị Yoruba nwere ndị agburu ha na-echekmete nwa ha. Ndị Yoruba OPC na ya na-anụkwa awụ ndị taụt na-enwedore aka ọrụ a na-echekmete kwa ha. Gịnị iwu na ya agaghị echekmete nwa onwe ọ bikos onye nọ n'isi achọghọ. So a ga-agbaji Nnamdi Kanu olu gbaje IPOB na the leadership olu ka anyị niile were ofu olu chụba ihe a na-ata arụ. Dewo half okay ngwanụ kwuo 2 minutes. No, please, I don't like person. Ngwa wo onye Igbo ka na agaghị emere ebere. A ga-emere m ebere. Ọwụ na ịchọ ka emere nye ebere so onye Igbo, please say adịghị m mma so onye Igbo imere ebere. Amadị na mara committee a na-aga emere. Please present your submission, don't insult ndị Igbo. Ahụ m onye Igbo, ọwụ na ịdịghị proud. I'm proud. Okay? Enweghị obodo ndị ọjọọ na-anọghị. Ọwụ dị mebi enweghị gentle Yahoo na-eme kịta ga-egere m ya. Ka ekwere maka ihe ọma ndị ọzọ na-eme na-anaghị ahụbeghị m onye Igbo kịta mbụ kwuo ihe anyị na-eme dị mma. Ndị Igbo adịghị ego dị nna biko onye ideghị gị wee kwuo okwu ya abịa. Agwara m na m ada tolerate. Agaghị m tolerate nonsense language na my distance. Ndị Igbo adịghị mma emere ebere. Ọ ngwa ka a na-aga emere ebere. Half biko. Lolo ana m ekele jisi ike. Ndewo. Ịma na mgbe ọbụla ị na-eme otu a ndị Igbo na-agba gị mgba na-ekwu gị like na-ekwu ebe a mara na eme dị ọtara. So jisi ike enweghị m ọjị mere but I go dey call eme ya jisi ike na nyiri akpa ịrụ Johnson na-abịara ebe akwụkwuru mgbe ahụ nwee ike gbara igwe agbakwara igwe o so na ndị agbara igwe gbada gbandọ na akpa ya ọtara.
Just onye nke a na-ekwu ndị Igbo adị mma imere ebere. no, you put it before him. Okay. After that guy, but the guy is almost paralyzed. I've told him to reach out. Ihe awụcha ndị aga aga ọnụ n'ala Igbo. We'll reach out. Yeah, them. So nọ na ụdị ndị awụ ndị ga na-ekwuo ndị mmadụ amara ihe na-eme amara otu eji ahaja IPOB. A na-aghara asọ. So the guy is almost paralyzed with all by his struggle of Biafra. So onye na amagi agaga ama kwe yotara. Ojisi ike. Ndewo nwanne m. God bless you. Nze. Hello, good morning. Ndewo. If you men but I think you when we first on our now, you know, you made your stand clear. You are in support of the movement. You are in support of Biafra agitation. You are in support of the little in who see was in parallel roads and this warring parallel roads. Now both for their leader, which is understandable. That's all. This morning. Don't be coward. Don't be perturbed. Wherever you at the end of the day, is you and your teaching na darkness and with the makeup. You have to go because you know like you said, you know what we are saying is all this parallel group now go for the leader and Anya Odo Hana IPOB and they claim quite the same leader. So I man can Yamazi about you got to go up on Yamaro can like somebody like me, well, time maybe when we reach about ESN and Dory, I call that snapper. I understand your point, but thank you. Thank you very much. I get end here from here. You put me a combine name and when never I put in the when I come to Rokun. I need to unveil this truth to the banya out there, leaving me strong with him. And when I can on your blood, or when I won't can me go once na match or on the Tory in America or something. I was very much encouraged. Otana, I have guru, Ebnishim Miniapiano, any the Menyamanka. Or to need money, ordinary voice note, in order to give refund, who defend the Topanam Anato say. Madole no leoti watara ihe na-eme gị lekwu ihe Madam Pinto na-ekwu ọ ihe ebute m ji kwugide zo na onye anyị na-ekwu dịkwa irresponsible onye anyị na-ekwu onye nọ 51 years gara kpụrụ nwa enwe ndị na-ekwu na nwa ha erubere 18 years ọ ka m kwu na so erubere 18 years ka sị ya then hapụ gị ezinụlọ hapụ ma abandon the struggle ha record wala ma abandon the struggle ga biri na Kenya selere anya plus that is mkwegoro kemgbe ha screenshot ya were ya ke wuro kene enwede onye ga okwu maka silence m nobody will do it mana unu nwa makwa na eziokwu ka mara eziokwu ọ ga-adịkwa mma ka unu tinye olu n'ole nke unu ga-etinye iwere phone mee voice note ọta na mmanụ chikwe screenshot ihe a m kwuru topu ekesawa you need to just your voice unu kwuo mgbe mmanụ atọ na anọ dị ise na iri na 20 na-ekwule ihe maka ofu onye ndị mmadụ ga-ajụkwa question ma ihe a na-ekwu wee jokwu biko owo end it mana achọrọ m ikele one of my top fans he cannot come here m hapụ inye ya ọrịa ya okwu m hapụ Chigozie gozie biko I will just give you time unmute yourself and greet and then let's go. You've been my top fan and I must give you Mwa was the most popular woman now na the whole Nigeria. Okay. Like I said. Any eziokwu ahụ m kwuru achọ eji chigbu m chi suppress ịma na ihe emege ndị ọzọ enye ọbụla needri ilite chi ya olu supporting me here is not enough voice note alone can do enwe ndị na-achọrọ ka ahụ ihu ha is understandable
emekwana voice note unu lere ihe ndị ahụ m kwuru unu gaa na my page enwere 2 presentations m mere ebe ha ji kọtụrụ ihe you look at it and analyze it ọwụgodo nne screenshot ya without your face dee ihe or anything onye idiri ndị Igbo niile ka agwa ha nke wee eziokwu ndị Nnamdi na-aghọrọ ndị Igbo aghụghọ and anyị niile ka akọwara ndị mmadụ ọwụ ọrụ anyị ka otherwise anyị nọrọ kwukwuo ihe anyị na-ekwukwu n'ụjọ Nnamdi ga-akwakpuchi anyị n'ehihie. That's the truth. Because ana m ekele special my Facebook fans. You guys are wonderful. The support did so much. Ogosi na obodo onye ọbụla bụ ewu. Even though na like Nnamdi na-akwado ya, you reason. Ịmana ha sị, ematin ga na comment section. Ha ga ha kpọtacha ndị autopilot ugbute ha ebe a ka abịa mee m intimidate. But I thank you my fans. Ndị kwudoro no. Adem eleda anyị ha na-ekwu because mme ka m lee na comment section unu finish go ha. Please be steadfast. Share my page to other people to join. We need to fight this battle. I need ndị be anyị agaghị so when Nnamdi Kanu na na-enweta anyị Biafra end up it destroy egbuole more than 5,000 lives and yet anyị amabeghị ebe anyị na-aga. It's not worth it. A ga-eleba omume Nnamdi Kanu anya. Nnamdi Kanu agaghị aka IPOB ga-aka Nnamdi. Leader ọbụla nọ n'organization na-elega anyị na ha emeta ọfụma, you step aside. In 2017 onye isi ndị ANC mgbe ahụrụ otu ochie Mometeji, they removed him. ANC no 117 years today. 117 years today. I believe na anyị nwere ike ichi through IPOB. In fact anyị ebidobeghị nwere onwe. Ọwụ kịta na ọwụ na anyị ga-alụgide ọga mee ka Nnamdi Kanu kwuru ofu ebe. Ndị IPOB jikọ onwe ha aka kwapụcha all this parallel organization na-enye ha nsogbu. Ha ga-ebido jolly like now. Enwede any send country ga-abịa into negotiation with IPOB or possible. So I need otu anyị ga-akwado. Ana m achụ Nnamdi Kanu achụ, mana ihe m na-asị Nnamdi Kanu made the right thing. And now go on my thank you very much Agbo. You've been wonderful. Biko unu niile unu hụrụ ihe na-efegharị na social media, use your page and defend me. Ụjọ atụla unu gwa na ndị Igbo nke bụ eziokwu. Nyekwe na aka tụsa ya na na platform. Ihe a na-eme ihe a ka apịakwuo m ka m were ụjọ ma I've been getting calls. Ndị mmadụ ndị ekwu na ihe m kwuru watch kama na mme were nwayọ ma for my safety. Martin Luther King okwu na ọgbọ na it doesn't matter. Kedu ihe ndụ m wụ for? Ọ bụrụ na mkpụrụ ọtọ, ọ bụrụ na a whole 80 million people m na-ele anya deceive ha, ịkwafu ha, what is my life for? Ọ bụrụ na a ga-eji ndụ m mee ka ihe dị mma, I wouldn't mind. Thank you very much for your support. Ndewo.